There we go. Okay. All right. Melody Everest is the year Kuta si Konka Kaifene Mendeman you Nale Mabum Chinwike Emeka Okenwa. No time I jabata the Fezarinze. Wafa Kubin the Francis. And Naji nicely Kenechuku Aderika Keside Hileme. All right. I know me. Kenechuku Aderika one I did. Permit me to use na mmechi anya mbiko kancho are ka ọkụ anya m niile na transfer to go me to okay fendi dị ebe fendi no here okay for ya ọ na-enwe agogo I will lose Vuitton. I will lose Vuitton. I will lose Vuitton. I will make back. I will Ray-Ban. Oh no. Hey, Yajiman na lazy Uboganya. I lazy Uboganya. Na abro belief. So if na nne kpuchi anya m oge ọbụla o nwere wine je protect anya m. Yetego. Abro m ya aṅụrụ aṅụ ma eve ese. Oge nna ese wasigodu self. Mụ nwa ada afụ iri. Oge nọ South na abakwa South nke efo njenya. Oge m bi na South biri ya completely. Je watch sia video men oge a na ifugodo akpa anya m self anya azagodu ịma na mụ ada afụ ife anyị na-eche hey ọ sị na taa obi you ife n'otu ị nọ na ị ga-stop nwe m ise ife ma ọ na nchọ ise ife nsewasịa na nsesịa nnọlụ na-eneghe anya olu ite n'anya ebe ọzọ ihe tego ụmụ idiot a na-apụta ese na ichere ya na ikwu ya na mkpọ otu nne gị wee blọkụ ahụ izuzu pụa ndị bịalụ program ada eneghe anya n'anya ife abịa ka mee program dị happy waba izuzuru bịa hia maka na Enugu mgba niile ịgbalụ maka Ebuka Obi finally kwa ọghọ n'onye omenala n'abalị a ka m ga-emepe gị anya na Ebuka Obi finally ọ submit go agwara gị na ị ga-ama eziokwu a ga-eme ka isi n'oru pụọ ị ga-ama eziokwu a ga-eme ka isi n'oru pụọ asị m nne eziokwu a ga-eme ka isi n'oru pụọ ị ga-apụ n'oru agbụ ahụ ekelego ketọba gị n'ụlọ ụka ewọchị ya nwa na-agbala ego ebe ị mere ebe a na-anụ ọgụ na-akọgheri onye supelu biznes ya ezigbote enterprise ya na-agbala ego na mgbe na-ekwuru Zion iziziri pụta don't talk about Zion, don't talk about Ebuka Obi, don't talk about this that isi gbakasịcha ndị a na nso chọọchọ ka ife na-eme si dị ọfụ asịa iji onye na-eme ya meteki nkwe vidio kọl ama na ọ dị mkpa nge decline adeli ozi my chairman anyway
ụmụazị ya na-agbawo ụlọ ndị abalị a ka m ga-emepesi ụlọ anya ka ụnụ fụ ife ụnụ na-amarọ ịghọtago oi olori oko odogwu na-eka jiri akaja oi nekwa ọwa ibu nekwa ọwa ị na-eti n'ana chianwan nke a bụkwa na nke a Tesla nke ebu ọkwa injin oi ego cha n'ebe amụrụ ya na-ezu ya Chidoski Dogaman Greens agụbata Chudo Godwin Oluchukwu Asọchukwu Chiboy Black na Golden State Tochukwu Smith Ibe Greens agụbata Ona Kadenzaje Amobi Livinus Abraham Uzoma ka ife na-eme onye Abraham nwanne m nna anyị Abraham anyị ama egbu oge anyị na-emezi fanwa na-abịazi oluolugo onwe onye Zion enwe kpọọ onye ọbịa hia o mere dịka anyị na-atụfu egwu ma ọ na anyị na-ezefe eze maka onwe onye ha wụ ọ bụrụ anyị maka a na-ebutere bilion ibute ego na nna ndị Amerịka rapụkwa ife niile ahụ unu kwuru ka unu wee justify ya mgbu unu gba an Igbo knows very well unu fuck up unu enwekwa any moral right you challenge any governor ka m na-agwago why na ọlụ nka why na ụnụ alụ ofu ife donate elu ndị Igbo unu emenwuru ya n'ọlụ nwayọ maka chi si abụrụ n'ebe a na-alụ hanga gbatie anya bụrụ ebe a na-alụ hanga amanụ hanga ka a na-alụ ebe a ma fọnichọ ụmụazị niile chọrọ ịmụ ka esi alụ fọnichọ fa bịa hia alụ ofu na Anambra ofu na Enugu ofu na Imo ofu na Abia ofu na Delta ofu na Ebonyi ofu na Rivers tụsasị anya ụmụazị chọrọ ịmụ ọrụ abịa ebe a na-atụbata tools ọ bụzi ebe unu si agbala ego unu iyotago ọ ka ndị ọcha si eme tinye ife dị aṅa esizi ebe ọzọ na-agbalụ dị money tools ga-eji wee na-alụ dị ọrụ onye mụsịrị ọrụ ebe a free of charge egoro tools ebe a unu eribezi ya si ebe agbalụkwa ego unu ọ bụrụ ụlọ unu baala anyị na-amagharị na a ga-eji ya wee lụọ hospital lụọ nke abụọ nke ọzọ akụkọ oge anyị na-eto o nwere akụkọ ifo bifo ebido akụkọ ifo ife aghasị anyị mbede de alo ya nya adịlo ya n'efe ị na-achọ ịkọ anya ọdịlo ya nkịta anya akpa nsị agwụ n'ọfịa situation report ife unu na-eme iyetago now after much mụ na unu na-akọ ndị niile na-aba mba omenala gịnị ka a na-akọ nọ Jizọs bụ the way akpọrọ m gị one day wee sị gị na Jizọs ị na-ekwu na-edebere Jizọs a ka onye ọbụla n'ime anyị bụrụ Jizọs ọ bụrụ na ife ọbụbụ onye nzọpụta anyị ncha niile kwesịrị ịbụ ndị nzọpụta is a child of God anyị ncha niile bụ children of God ọ zọpụtara mmadụ ịzọpụta onye mmiri na-achọ iri ọ zọrọ ya anyị na-azọ ndị mmiri na-eri ihe afọ agadi nwaanyị nọ n'ụlọ mmiri a na-amụ ya gbamgbam atapụsichana ọkwa anyị bụ mmadụ na-ejekwa agha ekupụta agadi nwaanyị dozie eri ụlọ anyị bụ Jizọs iburu ofuke n'isi maka ihe ọ bụ onye Israel anya ga na-afụ Jizọs si n'ala Igbo ichefuo nke si n'ala Igbo ga-azọ ndị Igbo na-eghe osisi amadi ya ezi ka ị na-achọ Obasanjo ọchịgidere chisi ihe niile ọchị ọzọpụta nwụrụ ndị Igbo Yaradua ọzọpụta nwụrụ ndị Igbo nwụọ Jonathan Goodluck abanye dị ya ọzọpụta nwụrụ ndị Igbo Buhari bara ebe ọzọpụta nwụrụ ndị Igbo Tinubu nọkwa dị ya uhine ọzọpụta ndị Igbo the only person ga-azọpụta nwụ ndị Igbo bụ onye Igbo ya ka eji na-achọrọ ka onye Igbo banye dị ya ịnọrọ na-akọgheri Jizọs o nweghị Jizọs ọbụla onye ọcha na-abịa ime ihe a ọsọ uje bute 20 bilion bunye Ebuka Obi ọ were ya bịa emechakwa ihe ọ na-eme a ga-askọtụ ụkwa dị 10
nya ka ị mara ya gịnị ka ọ na-eme ọkwa na chọọchị ahụ ka ọ ga-eme wee na-emebezi anyị fụrụ apọstụl Chinyere ọkwa dise Chinyere ya na-eto ọkwa ị na-afụ ife na-eme na onye abụ na anyị bụ mmadụ ebusi n'obi gị jee buru obi gị bukwasa na mmadụ. Baịbụl anyị bụ n'aka sị woe unto you that will put all your trust on your fellow human being. Mmadụ na-efedi etu anyị si mara na mmadụ na-efedi otu a ka ikenga nwoke si efedi, otu a ka strength nwoke si efedi, otu a ka faith nwoke si efedi, otu a ka o si wee bụ na ife a principles ya ọ na at a point ofedie makwa na somebody like John the Baptist at some point in his life had to send his own apostles. Ha je jụọ Jizọs one ọ bụzikwa ya bụ Jizọs wa ka o nwere ọzọ ị na-ajụ onwe onye na-ese ndịsi je jụọ ajụjụ a ọkwa n'ọnụ ya ka anyị jiri wee nụ nọọsị na ozugbo Jizọs ka emepere ya heaven wee fụ ife nwa bụ na fly down like a dove in the person of Holy Spirit. Olu wee daa wee sị ya, this is my beloved son in whom I am well pleased. Nge fro dove ngi ka emepere n'igwe ngi ji aka gị mee onye baptizim confirm ya ngi turn kwara around sikwasị je jụọ maka na ihe a na-emezi ibe gbazi ya la ịghọta azụkụzi ife na-eme onwe ozife na water at that point etu aka ọ dị onye ahụ ibu n'obi gị niile tụkwasa. Ebuka Obi nwere ife okwu. Ebuka Obi sị na omenala ndị Igbo ya ga-protect ya. Ọ na-ekwu datị na ọ na-ekwu ma ọ ma ihe ọ na-ekwu. Don't worry, you don't understand ya ọ na-akọ mana anyị abịago ka anyị kọwalị ya ọfụma jee ka ị mara ife mee na Baịbụl maka ibe nji agwa gị ya na ebe abụ ife ndị Zion most of you amụ ihe edere na Baịbụl ije ọsụ na-esogheri ekwe ije ebe anyị jesi ore aje nọrọ akọba akọchiri naba ka nke ọlụ oge ahụ ekobere Jizọs n'enu obe ọkwa efuru ife dere n'ebe a INRI anyị aghọta ihe edere mana ihe ede ya akọwala anyị na Baịbụl nọọsụ nọ Jesus of Nazareth, King of the Jews. Good. Ajụlụ ndị Jew onye ọ bụ king unu asị ha mba onye bụ king nwa crucify him olukwu oge crucify ya ha nwajekwara jedekwa ya nọ ezefa ọnụ kwuru njọ na-ekwu mma ọnụ ahụ Ebuka Obi ji wee kọjọ our tradition and culture okwugharịbago ma ọnwa ya ka anyị gwa gị na anaghị na-ene anya is stronger than you. If I have what you don't know is bigger than you. This land ị na-azụ n'ọkpa ihe anyị na-eme ebe omenala anyị na-eme ihe dị na ana karịrị gị anọghị eri isi gị one day you go enter there na nke gị aga mechie chapter gị ebe ọ na-alụbanyezi ya onye alụsị gburu wee buru onye a wee jebe n'okwu alụsị na ụfọdụ na-asị ka enyi ụfọdụ na-asị ka edebe na anytime ọzọ alụsị ga-egbu mmadụ na ụfọdụ na-eme ha gbuo mmadụ asị na alụsị gburu na next time a ga-eme ya ebugo alụsị ezi onye a na alụsị a na ya nwa ga-abatụlụ ndị a na ya ga-abatụ ha both spiritual physical. Ọ na-ekwu ibe ọ na-ekwu na-ekiri ya Ebuka gbatakwuo na ngịrịma eje ma alụsị aka ebe a bụrọkwa ife odumeje na ndị otu ya ma ọ ka a na-akpụ ya akwa ọkụkọfa maka eme ọ na-adị oke ya gbapụnwu ndị dibịa ọsọ. Ebuka ife ị na-eje ebu na alụsị mma agwa gị baa n'ụlọ efuwa ebe ị nọ na-agọ gbadosie anya ike n'ife anyị na-eme ebe a ụmụ nwaanyị na-ata ịdị ihe ụmụ nwaanyị a na-emesịrị ebe a na-abịa aka akụkọ na dibịa akụkọ ọtụ na amụ gbado anya ebe a wepụ anya ebe ị na-eje na onye ọbụla metụrụ ihe alụsị gbuo onye n'aka nke ọlụ onye ewelu nga nwe alụsị ewelu nga gbuo onye
oke na ọlụgụ asịrị ome born again na onye na-arụ ọrụ ministry ife ị ga na-eme ebe ị nụrụ ebe anyị na-apasị meseji onye ọbụla wepụ aka n'ori wepụ aka n'anya ukwu gị na mmadụ mee ka ihe setụlụ ọnya ọ gbasara gị ihe emekọlụ gị bụ ije itinye ebe anya n'ife emekọlụ bụ ị na-deviate from your calling. ha malụ ka fa si ligo enu falitue ife ọbụla gị na nwoke ibe imekọlụ ọ si ya bụrụ na ọgwụ ka ị na-azụ ebe ị nọ na Zion ego niile a na-abịa ebe ego ọgwụ na-abata ebe a so you can ihe ma bụ ọ bụrụ na ọgwụ ka ị na-azụ emuretu unu si wee zụkọ na ya tụkekwa na ego unu ọfụma ọ gbasaa ọ bụrụ na hukọp ka unu mere ka unu si je setụlụ ọnị ọfụma ihe megburu mmanya ka a na-akpọ nwa mma ife abụ oke na ọlụ ọ bụrụ alụsị gbuo mmadụ ewee buga ya n'iru alụsị wee kunye na ị na-eje gbawọ Ebuka onye ka ị na-eje gbawọ ipekakwọ ka m gwakwa gị ihe dị too small ama na ụmaje kwegara mana ọ na-adị nke ife ị na-achọzi ịghọ bụ nke m mere jụọ oyi ị na-achọ ịghọ odumeje ọ dị ka ya sị na ọdajụọ na okonikwe maka ọ dị ka na o nwebezi ihe kwuru gbasara agụ sinsi a iwe konikwe omenala ejuru ajụ ka ị na-esi na ị ga-eprotect ịmakwa ibe bụ omenala ihe efesi oke ị na-efesi eche na anyị nwa na-eme omenala bụ ndị ọjọọ jụọ ndị ụka gị na ha sị na anyị bụ ndị omenala bụsị ndị ọjọọ na anyị na-efe ihe akpụrụ akpụ anyị na-efe alụsị Ebuka ịkpụkwuru ofu debe di ya Virgin Mary ahụ ịdọbara ebe ahụ ịkpụrụ ya akpụ ịdọbara ọta di ya ọ na-abịa ka ya hapụ ọta ndị ọcha anya ga-adịkwa na ọta be anyị you cannot combine the two you cannot serve two masters at a time. It's recorded in the Bible. You can't serve God and Mammon. Face ye shrine ndị Italy ibunyelugo ma ọ bụ Black Madonna ọ bụ White Madonna na nwa ya ọ bụ Osiris ka a na-ekwu ka ọ bụ ka na-akpụ ya Isis ka ọ bụ Horus ka ị debere ọ bụ Virgin Mary na Jesus ka ị debere face ye nke a hapụ omenala na omenala ga-edire logo hapụ ya na o nwere ndị nwunye omenala enwere ọgbakọ o nwere ọgbakọ a na-agbakọ asị gị na na-eme omenala ebe ọ bụla enwere ọgbakọ ife a na-eme bụ mmemme enwere ọgbakọ ịda na a na-apịa mmanwụ di a which na mụ na gị anyị si ofu side ofu ụdị mmanwụ ka anyị na-apịa nke nwa na-eme ife nna gị uchikwuru ezigbo ọzọ Ebuka Obi nna gị uchiri ọzọ onwe anyị na-amụrụ na nna gị bụ onye ọzọ mana ịdị na nso ọzọ nna gị o gosi na anya gị ka dịkwa na omenala ife a bụ ife ka a na-achụ anyị mụ ife a na-alụ elu ụmụazị ara aghọta ekwu ha na Jizọs don't talk about my master Jizọs. Ebuka ịmakwa na anyị nwere ochiri anyị n'ebe a ma ngị ejebe Israel ịkpọ nke aha na nsọ ana nke anyị abụrụ ana nsọ nke ezi ka ihe esi na-edifendị nke na-edifendị kwu omenala anyị Ebuka akwa confusion ife a na-akpọ ya bụ confusion dị confused nwanne m from mbọsị m fụrụ gị na-eje Israel ama na makwa ego ndị spendri iji Israel eje ama m ife nji ajụ gị anụ enwere ike a na-asị ọba ego mana o nwere ife nji ajụ gị ya ụzọ ebe n'ole ka ijegoro na ije n'Ogbunike cave o nwee ebe dị mkpa ị kwesịrị ije emepe anya gị na Igbo ka ịbụ na Igbo ebuka a na-eme Igbo eme mana o nwere ebe ije i nwere regard fa na Igbo isi ebe a jebe Israel kpọọ nke aha na nsọ kunie jebe na mmiri Ebuka bịa n'ụlọ asị Ọkịja bịa na anyị nwere mmiri anyị nwere ọkpụ anyị nwere abịandu anyị nwere nnoru anyị nwere ogu anyị nwere mmiri nwaọfụ ose akwa ose ka nkụ na be anyị onwe nke ije Ebuka anya fụrọgụ ọkpụ anyị afụghụ ọma ya zi anya fụrọgụ nna isi ebe a na be ebe ebe ka ije n'ije ka ịfụ ebe mmadụ gara ije n'elu mmiri Ebuka wee jụọ ọgụ ọ bụ ebe ọ gara ije ka mkpa ka ọ ije ebe nna ya ka ọ ga-aba jụọ ọgụ ikwuo na ijere ebe nna ya n'ime onye a na-ekwu Ebuka ịdị confused ezigbo confused oge ị nọ wee mebizie dị ọrụ ebe a ka nọ nwa Ebuka ọ bụrụ na ị na-alụ 419 ọ bụrụ iso na Yahoo efe ị ga-abụ bụ sita maka chi ị ga na-esi tigbo ogo
Ebuka ejesi alata ụmụapa ekunie ndị bụ egwu na-amacha Ebuka ekwechiri n'iru moto ọ dịghị onye ọ na-anya ọ dịka kamera na-esi ya Ebuka echedịbatie nzi a nwoke m isi tibekwa ndị a ka ọ bụrụ ha the good shepherd na ụmụ atụrụ hapụrụ agbafusichana ịgbarụ ma ha erie na nri na ọ bụ ndị nwa na-ekwu ma ha orie na nri ịbata ị karịa 100 days fasting. O nwekwara ofu man of God mechara 20 days fasting daa ngwụrọ nwoke agaghị ozi ije fasting anyị na nwa karịrị ndị a ọ bụ ndị ọnọ mgbesi egburu Jizọs ndị be Jizọs emeba fasting ọ wee bụrụ anyị nwa na-enwere ife gbasa anyị na fa Ebuka ị na-emekwa ife ị na-eme mgbe ụfọdụ ị na-eche echiche maka echi Chukwudịfụ ọ na-afụkwa ife ị na-eme agbaziri ụmụ ekiretiri ụmụazị afọ avenue for ọsa olesi ọ bụzikwe nke nna na ị na-achọ ịkwado ụlọ ọgwụ ka ya bụ onye ọsa ya bịara dị ebe a ibe ife niile a na-esi iti ọrụ ndị ọcha na-emekwu anya ha bịa ha ekireti ofu ọya na be anyị ha esikwe na be ha butekwa ọgwụ otu esi rụọ kọmputa arụsịa ebe avụ na programụ enye gị agbakwara ya virus ị bịakwa antivirus a na-arụ ya alụ na anyị bụ children n'ọrụ a enwere onye bụ children we are all mature adults ka m na-agwa gị na we are all mature adults na-abịa ka ị wee nechaa anya ebe ị na-eje iweje wọọgụ ọbụla ukwu alụsị Ebuka ihe emere ya dị na alụsị tutu a mụọ nna gị na n'anya nna gị ha alụsị akpaba gị ike n'ala Igbo alụsị ara egbu onye aka ya dị ọcha onye gbuo onwe ya ojebe mmọnwụ be anyị nwere egwu ọ na-agụ mma agụrụ ya ama mma ịma na mmọnwụ ma na-edigo sọpọs ịma mmọnwụ maka ọ dị nke ihe niile ị na-ewepụ onwe gị ụmụazị ibe gị na-ala ọtụ na ịya ara anụba nwaanyị na ịya anụ nke mma ma ịgba ọ bụrụ na ịmaba mmọnwụ gee ntị onwe egwu ọ na-agụ onye nganga gbuo onwe ya ọbụ mere ya ọbụ mmere ya ọbụ mmere ya onye nganga gbuo onwe ya ọbụ mmere ya kpụntịntị kpom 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 kpụntịntị kpom onye nganga gbuo onwe ya ọbụ mmere ya ọbụ mmere ya ọbụ mmere ya onye nganga gbuo onwe ya ọbụ mmere ya o wetụgharịkwasị adụghị ekpere ime ọ ya ekwe obula ọgbụ n'aka obula ọgbụ n'aka obula ọgbụ n'aka adụghị ekpere ime ọ ya ekwe obula ọgbụ n'aka mmọnwụ ahụ anyị na-eje ka mmaba gụ mmọnwụ n'abalị a mmọnwụ ahụ anyị na-eje bụ anyị ruo ebe a ya amụtasị ife anyị na-amarọ ife nna anyị na-akụzirola anyị nnukwu nna anyị bụ mmọnwụ amụgosi anyị ya ọ mmọnwụ na-amanwụ arụ Igbo adịrọ mma ochi ịghọtago mba Igbo adịrọ mma ochi mmọnwụ na-amanwụ arụ tome cha wokiri iwo ịghọtago ọ na ebe a ka anyị mụtara akwụkwọ ebe a ka anyị mụtara akwụkwọ agwa gị na ihe a na-eje agụ na Amadu Bello ma Usman Dan Fodio ebe a bụrụ ebe a na akwụkwọ nke anyị bụ n'obo mmọnwụ ka anyị na-anọ na-amụ ya aga nwa na farawe onye nga-aga nwa na farawe na-egekwa ntị aga nwa na farawe onye nga-aga nwa na farawe onye nga-aga nwa na farawe onye nga-aga nwa na farawe onye ngamo onye ngamo onye ngamo Prince Moji aga nwa na farawe Ebuka Obi aga nwa na farawe aga nwa na farawe ọnwa ndị ọzọ ga-edozi ife dị na be nna ahụ mụ na gị na we go do am imesịa kịta na-agwabazi ya na-echi protect omenala ndị Igbo so finally inwego regard for omenala the same omenala anyị na-ekwu okwu ya ụna na-akọjọ ya akọjọ sa alụsị abụ ihe dị mkpa ihe dị embedded n'omenala Igbo ọ bụrụ 10 ọ bụrụ 20 ọ bụrụ 30 or education ị na-egbu ọ na-alịsịta ị na-graduate ị na-agbago oge anyị na-ekwu okwu ịma nzu ndị a niile na-abịa ụka gị ịkọwagoro ihe gbasara ụdị ha have you
ihe akọwa ya ka ezi ka isi ekwu okwu omenala ife a bụ nzu na-signify purity. Have you told them ife nzu stand there for? Mana anyị bụrụ nzu n'aka ha na-afụ anyị na anyị na-eme ife ọjọọ. Ikuzili ya ọ bụ na ikuzili ya ha ma ebu Baịbụl a ha bụ kịta. Yes, aka malụ nzu ada ama unyi ịkọwa anya ife a mbụ n'aka bụ edo. Ife a bụ edo ọ na-abụ ọhasịala onye odosiela onye a ka anado enwe peace in the family, anado enwe peace in the community, anado enwe peace in your life, in your business, in your acquaintances, in everything you do. Nya ka o ji wee dị mkpa gị nwa na-eji eri holy communion eje weta ya gosi gị ya na anyị nwere ya ebe a ịfụrụ ya etu a ka o si abịa. Afọ anụ m ka ihe a si wee nwee significance iji wee buru ya n'isi nekene ya egoro nya debe mgbe ọbụla ọ gụrụ ma were nyata ọ snacks ka ọ bụ na onwe ihe dị na ya. Nke a bụ iko dorime, nke a bụ iko ọgbụgba ndụ ọfụ ga-abụ ọbara nke a wụsịrị n'ihi ego na ọtụtụ ndị mmadụ unu eje na-aṅụ ọbara. Anyị enwe ụdị ha be nna ọ dị adịa mgbe ịṅụ ọbara mmadụ ibia unu asị na anyị na-egbu ejima na anyị na-egbu ejima. Unu nwa na-aṅụ ọbara nwoke Igbo unu nkọ kụzielu ndị Igbo, kụzielu ha ụzọ usoro. Igbo abụrụ ndị ọjọọ, Igbo adịghị eme alụ. O nwere ife anyị kpọrọ alụ n'ala Igbo, and onye ọbụla n'ala Igbo nwala anwa violate ya the thing wee commit a sacrilege. O nwere penance, o nwere instant reward, punishment. Either n'imelu nke a ga-eji ostracize ya gị to pass a message to others, ọ na-enwelu nke ga-eji ban gị ndị indefinite, ma nke ga-eji wee na ka chọọ m ezigbo English ka anyị wee ighọtago. In the absence of justice, the nation or whatever ga perish because ọ ga-abụ a lawless society. Do not judge. Onye na-akọ ụdị akụkọ ọgbara na agbago osi sunu bute do not judge ka na Igbo mebisi. Kenke bụ do not judge. Who are you to say that nonsense? Do not judge. Our community a na-emebisi. Do not judge. Na ihe gị asa anyị na-alụ kịta. Even married women, some of them enwe adụ mmasị for their husband. Ha nọ kịta na aka na-ahụ aka ọ gụbara from secondary school ọ ka na-alụ aka n'ike. They say I do not judge. Marriage is an break every day. He say I do not judge. Nwaanyị enwezi common tolerance. Onwe ike ịnagide. O nwere ife iji bụrụ nwaanyị. You couldn't teach that. Ihe anyị na-achọ bụ etu anyị na ndị ọcha ga-esi wee na-ebi ofu life. Where nwaanyị nwere authority over a man. Baya na-agasa. Nwoke nwere affection for a fellow for a woman. Ebe o nweziri desire bụ na arụ nwoke ibie. Nwoke nwere desire for a fellow man. I do not judge. Are you okay? Like, are you okay? Society ba ndị Igbo ndị nna ife trial everything possible ka afụ na-protect ila from all these norms. Ka gị nwa mepere ọnụ taa sị I do not judge. Onya ka iji wee malụ foundation of that your belief system ebe hing on. It was hinged on this nonsense niile. Nya ka ibi ebe niile kita LGBTQ. Gịnị ka nji wee na tonglach destiny etiko ụbọchị a. Na anụmanụ dị bụ HIV dị ka ife bụ onye ọ findịrị friendship with. Ya ma nwoke ka ọ nwaanyị na-eme onwe ya na. Kedu ife ị na-etichi ụmụazị? As a star, man, everything open in them, and I know. For the fact that people are love go, you open him, somewhere like that. I forgive wine. Kill so woke Roman wine. How I feel all the man over the you are not pass the wrong message. I fear you we say do not judge. Because ono the selective nke aga judge na nke amana judge. Nya ka nji sig no ncha niile bụ confused generation.
Obu ni cholo. It was spade. It was spade. Bonya spade. Go danya. And one can get the beach. For the fact neighbor bishop, for the fact neighbor priest, for the fact neighbor governor, or neighbor, now you are not exonerated from all these things. As long as he committee, nyaka iji well like your menan. Omenan actually more because I don't want to get roku. No. Go to the deity. Jadi and I debelia. Etu isi debe your shrine. Shrine of St. Jude, shrine of St. Cyprian, shrine of St. Dominic's. All this everywhere now. Every Catholic church will try and add the bedia. Eh? Go to the shrine. Go and swear to your innocence. If you are innocent of this accusation, in Abalong, Obuni the guilty, Ujide. Oh, onye gas no onya melog. Nyakan go to onye nganga gbu onwe ya ọbụm mere ya ọbụm mere ya ijekwa ịṅụ iyi agwa gị ụmụnna gị ga-akpọ gị nwanne m pụọ hapụ ịṅụ iyi ya ese mba ajụọ gị ajụjụ ụmụnna gị ajụ gị nne gị ụmụnne gị ajụọ gị ahịa ọgụ because n'ikote kịta it won't affect you alone ọ ga-eme family niile affect ofu aka lute egbenu ozu aka niile ọnụ ife abụ inu ndị Igbo tụrụ ije kote kita ozuo family gị alụsị bata ọchịghị ịmụ onye bụ onye ọ na-apịagbuko onye ọbụla so ọ bụrụ na ị chọrọ that thing welu n'oge sepụ aka n'ife ọjọọ wepụ aka n'ife ọjọọ n'oge ọ bụ na nkwụ ehukọghị igu ha da ka akị Abuso eat with respect. We are snacks. Happy magic and all. Never snacks. You try what they go to trade and ever. All the nafia. Or some body of body of Christ. Christ is going to come. No waging to not talk what all of whoever. I just one nata. Come by video. Then I Jesus. Don't know who read. I want most to say you. I am Miliana go see all black or never. You got to go. Boy, I back we happen to do my years of time. The Doka, Arawan and Doka. You just call everyone and get Jesus in a safe hotel and a back when you were Kupusialis, you were the other. No, yeah, without Wobi. I put on your Bodo. Can't go and see us of them. Can't Bombo Samuria. You two are close in the run also. And I took area. Amuria ati se onye nwa kpọtara ka ọ bịa nwụọ ọnwụ ebe a si ya asịkwasị kpọrọ ọgbaba brado na Egypt brado na n'abalị a chi efu gbokwa n'ụlọ ebe a eburu ya na-agba jezu ya n'Egypt onogidekwa ebe a asịkwa ejije na Jerusalem na-akpọnatakwara echefu ohi ebe a ịnọkọtara onye echefuru echefu onye na nne ya iwe jee census echefuo ya n'ụlọ ụka ya na alaba after Sundays ya wee cheta wee chọrọ ọkụ ya wee bịa asị na afụrụ ya n'ụlọ ụka ebe ọ na-ezi ozizi ya agbakwa ụlọ ụka afụrụ ya na temple abụrụ ụlọ ụka ọ bụ n'ụlọ ụka ndị ụka kpọọ ya temple ha kpọziri ya chọọchị kpọọ ya temple Ebuka Obi ruo nke ya kpọọ ya temple ego ebe a na-amụgosi ya majik na-ajụkwa ovu dibịa kọnarịa ihe tego ebe a na-amụgosi ụmụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ o kwekwara na ya ụmụ ọ gbapụ otu wee mụta debe nwa kịrịkịrị ya ọ mụtara n'Ijipt ọ gbanata Israel bie ati majik n'eti na anaghị ya ajụ ịmana ihe na o nwere ụdị ọgwụ bụ na ịgwọ ọ na-ekwogharị like onye akarịrị ọgwụ egbe na mma ọ na-ebu na-enu ịnụ na agba egbe ebe na ije ebe a ka ime odechi ebe a ka ọ jere ekwu enugwu ala nke kasị njọ na sikwa ya akwetusiri ụlọ ụka sef ya akwetu tempụl a 3 days ya lụọ ndị si ebe a kọrọ ihe a na-eri a na-ene ya ọghọta ihe a na-ene ya a na-ekwu ojekwu ndị ebiri dị chenji ihe adọla na-agala ọnụ n'ọchịchị Tinubu a je ebe a je wụsasị ya wee kụọ onye aja ọ bụrụ na kemgbe nwoke ba bụrụ etu a ka esi achụgharị ọ na-agba
ojekwa ka akụ onye na-ekwu enu ọsịa ọnya ka ị debere ka ọ bịa zọọ ọgụ. Na-ege ntị ka anyị kwuo okwu ife dị n'omenala anyị. O nwere onye a na-akpọ Chika dibia Charles David na ihe o kwuru, ọ sị I pity your soul, you are lost. Seek ye the kingdom, guy, or you are finished. I tell you, you are laughing at your soul. Ọ bụ soul ihe ekwu okwu ihe dịrị gị, ikwuba okwu soul mma ọ ga-hapụrụ soul mmadụ ka mma Naijiria ka siri chọọ ị na-epiti soul m, ma piti soul nke gị pitiba bere onwe gị akwa o, ụgbọ bugala o, ịgba ebe ị na-ala o, ọ gaje ebere onwe gị akwa. Ịbụ Jizọs gwara ya ụmụ nwaanyị ibene, ọ sị ụnụ ebezina, beelu na ụmụ ụnụ akwa. So nna ahụ David, beelu onwe gị akwa, hapụ soul nke ma nhapụ ya ka nna ama na-eji ya. Ịma mgbe nji mana ejibe soul a, ịma mgbe nji mana ejibe soul a, mana ejiri soul a jee South Africa, mana ejiri anata ịma na mba odogwu abụ good manager. Ife ndị akwatusiri ebe a o wee bụrụ onye ifuru na mana eji soul ya na-eme travel na-anata ka ị na-epiti. Ọ gakwa ngị nwa ka anyị kwesịrị ipiti o, anyị kwesịrị ipiti wee apa na-epiti soul. Agbarụ m ihe ọ bụ soul akpụ ụkwụ, ya bụ oyibo asụchala ụnụ na Baịbụl. Soul na-ekwugherisi soul. Gịnị ka ịma bụ soul? You are laughing at your soul. Na ihe mmadụ na-asụgheri. Gịnị bụ soul? Iju ya soul kịta ọsị gị na mkpụrụ obi ụmụ apa ihe chọọchị damejiri ndị a dịra ha ncha niile dameji. Fear dị ndị a n'ime. Fear has been the greatest enemy of man. Imi na ibe a Chinelo ka m bịara na mbe wepụta time wichi ego ọfụma ka m kwuchiba na-ekwu nwee ndidi. Fear has been the greatest enemy of man. And not fear ka eji wee hold ihe anụnwa akpọrọ Christianity. Nya kpatara na anytime you kwuru ihe dị anya asị ha, hey, I pity you. Guy, you don't know what you're doing to yourself. Don't bring curse on yourself. Don't do this, don't do that. If you na don't dị na-enye bụ ihe karịrị. Onwe ebe isi nwee freedom. Ịbụ ike jiri onwe gị cage. Ịnọ in bondage. Mana ịmarịa, you don't know. Ịnọ in total bondage. Hey, guy, be careful of what you're saying. Don't bring this upon yourself. Don't bring this upon me. Ọ gbasalụ. Ịma ife nriri taa. Ịma ka nsi ya survive. Ịjụba m, how are you surviving? Ihe bụ n'ebe mkpa gị, don't bring this on yourself. Last, unu ncha niile ga-emesịa kweta. Kwa Ebuka Obi ekwetabago na omenanị na nke na ya dị ready defend onye alụsị gburu. Ị ga-edefend ebe a ga-ebu onye alụsị jere na ihe ndị mmadụ na-eme na ihe abụrụ omenanị ndị Igbo. So ị chọrọ ipreach omenanị ndị Igbo, then put out completely. Don't preach it halfway. If you want to subscribe to omenana, subscribe to omenana in full terms, because there is nothing wrong in omenani. Ndị ụka ewelu go systematically, stylishly na-abanye omenala. Gee ntị, anyị na-echi ọzọ ndị amala ụmaje ebulu ọzọ baa n'ụlọ ụka si n'ọzọ ụka. Anyị na-ama mmọnwụ ndị ebuli ya baa n'ụlọ ụka si na-aje magụ nke ndị ụka. Irafia. Ife ọbụla anyị na-eme, fa na-eje na-eme ya stylishly. Nyaka ụnụ kwado kwa. Nyaka ị na-kwado na gị nwa abụọ ga-eji defend. Onye alụsị gburu rapịa. Ogbugi ya bụ na ogbugi ya. It doesn't matter ebu aga. Eche na ụnụ si na mgbe ngwa mmadụ nwụrụ, mkpụrụ obi ya gaba. Hapụ na mgbe nwere iji arụ eme. Arụ mmadụ ga-end up na anị here. What matters is that soul. Eche m even they preach n'ụlọ ụka. So why are you much concerned about the body? I say you be afraid of he that is able to destroy even the soul and the body. Oh, that soul, bunke ya na atụ ụjọ. Not somebody that will destroy the body. Ị na-agbagharị. Ị ga-emesịa, I put it to you. Ị ga-emesịa nachigata fully na omenani. Hapụ ihe ị na-agbagharị.
they tell you, this is the age of reasoning. People are waking up, and they went massive awakening this time. The waves naga everywhere. Nobody is begging you. The wave not there. Time on they push negativity out. People are waking up because people have forgot the deceit. People have forgot the lies. And you guys are struggling now in order to maintain the lies. And easy. That's why in Ajuju that you cannot defend. They say, may God have mercy upon you. Can you God have mercy upon you and Ajuju? Abone fe ga fungu na ga emepe anya ngi nwe emepela anya already. Kọwala anya faithful. Don't worry fe me yakọ. All the questions niile na pop up so far. Onwa nke ya zanwu, you can't give the answer. If that you are struggling now, the only burden they attached to lies, but that you continue to struggle, he will maintain no das. Ajwa ye ikuru kita in the next 4 months. E gbagari ba ke cheti ife ikwu. But ọbụ na eziokwu mgbe ọbụla ajụkwa gị. Yes, nwanne m oge bata Nigeria. Abata Nigeria on 20 video na ticket gị ji bata akadi. Passport gị. So onwe ha na-achọ achọ. Mana ebe ị na-atụ asị onye ajụọ gị si anọkwa last week ịbata. Ya nwa amarago last week a nwere ike ọ bụrụ from 14th to 21 bụ last week. After 2 months ọfụkwa gị na jụkwa gị si a na ịbatara 2 weeks ago. Na-asị ga-eri asị enwere isi n'ọdụ. Enwere much freedom na originality. Ajụ me custom officer, immigration officer ka m si Badagry na-abata Lagos 1996. Ọfụm onye maka fasi eme moto ọbụla na-agafa akwụsị moto akpụtụsie ndị mmadụ chema Ibutogo Ghana ma video na oge a na-eji ezigbo oji. Well, yeah, I need to come down. You come down. You come down. Mo come down. Much thing it. Ojukwa me again come down. Say about for what? Where you Kadafa mungwe mo boye ebe. Say na mbo Igbo na kedu nke bo mo boye ebe. I told you my name so you na ajukwa me fa. If I for say mo kana junde mmadu ID fa, whatever your passport but this and that. Where's your passport mu ga prove na mbo Igbo ko e da anu asusu. Which one is more original? Is it paper is more original than my diction, my everything. Oga ko jisi mo okay, enter. Originality amaka. Onya akulegwu si originality. Now we own the society. Accountability. Originality. Now we own this land. We will fight to defend this land with truth. Every other thing outside truth, you will struggle because it's lies. There is nobody existing anywhere that died for my ancestors. Never. It is not true. And nobody used his blood to pay for what exactly? How have I sinned? What is sin? What is sin? Gịnị sin? What that word sin? Kedu mean? Obokwu anyị. Kedu meaning ya n'onu Igbo? Enwere error. People can commit error. Error. You can correct error. You can correct error by yourself. I say you sin. What is sin? Mehie. Gịnị bụ mehie? Emehiela m. Onye ka im gịnị kibere mere ya? Asị na amụrụ gị n'ime mmehie. What exactly bụ mmehie na Igbo? Ka ọ nọ ya na-agbaghalị. What exactly is mmehie na Igbo? Nne your mother tolu agbọghọbịa. Family a confirm onya before nna gị jiwe ebe enu ya no mama papa ga abia go ju ese ndị ogbo abia go ju ese ajusi afụ na family a dey clean na the girl na chuchu no dey okay abia n'onya completely etu esi anụ nwaanyị ọbata n'ogbe register anya osolu nwaanyị bịa bili ihe ọzọ nwaanyị abịa lobu for reproduction ka enwe growth ka ebe rezie family in such a way but that na all the well acceptable before everyone in the society. The same person abia ka ọlụ ọbịa atụbi ime ọmụọ nwa obodo niile nwe obi aṅụrị na-amụ nwa ọfụ agụọ ya afa ka ịta ọnụrụ wee sị na-amụrụ nwa a n'ime mmehie ọ dị ka isi adịrọ gị mma. You are a mad person. Na onye ọbụla amụrụ amụ bụ mmehie ị na-eme nkọgheri. There is no such. Nwa ọbụla amụrụ amụ na-ebu joy abịa ụwa.
bọsị ọbụla amụbata nwa famili enwebe obi aṅụrị na nwaanyị jiri ebe mmụọ anachighatago maka na oge niile ọ dị ime agba ekpelechi ụmụ onye dị sure na nwaanyị anyị amụ nwa wepụta isi ya. Nobody is sure. O jee ebe mmụọ ụmụ nwaanyị ibi anọlụ emegide napụta ya n'aka be mmụọ ọ bataghị ya mụọ nwa obi aṅụrị adị everywhere. Nwoke na onwe ya nwụ nwa adị happy onye necha nwa ya ọfụrụ na ya bụrụgo mmadụ taa at least ya enwee n'ụkụta azụ legal o nwee n'ụkụta azụ nke bụgodu kedu a na-akpụ ya legit ka mmadụ tụgharị sị na amụrụ gị n'ime mmehie atụtara gị n'ime mkpuke amụghị in the right way. That is the right way. Etu a onye ka ndị be jide bịa na before nwaanyị amụọ nwa ha ga-akwụ ụgwọ isie mee anya ka ọ ya bụ mụta nwa ka nwa ahụ nwee standing na society ọ nọ na ya ka o nwee ọnụ okwu ụmụ ya ụmụazị bịa chibe ọzọ osofa chi ọzọ ife ọ bụla ndị otu ya na-eme o mee maka ọ bụrụ na emeri ona ọ ga-abụrụ ogo ife mwute na-ana eke oke eruo mgbe ị ga-eje ka ị were oke eme ego ova ikwu okwu asị na gị na ịzọkwazi oke nke azọ ọ dị ka nne gị akọrọ ọlụgụ ị na-asị ya kedu ife bụ na nne gị akọ ọ sị gị ị na-alụ iju ese ịtụgharị nna dị ka ibe ya na-ekwu ọsị ya na luo gị je jụọ mma unu na onwe ibe a na-agwa ya ka akụpụrụ ya isi akịrị etu ọnụ ka ị were oke asị gị mba gị kụpụ ọ maka na nge nwa bụ onye atụtụrụ imego na mmehie maka na amụọ gị na right way a confirm bụ onye bụ nna gị onwe ihe mere n'isi nne gị so nne gị tụtụrụ ime gị n'ime mkpuke and society anya like ya. We don't condone that and I had ndị mmadụ encouragement to go that way for you ka ị wee nwee ike bụ stand there completely na anị be nna gị anyị kpọrọ be nna gị ihe abụ our tradition ife niile a ka ị sị na ọ dịrọ mma anyị kwuo isi do not judge isi ọ dịghị mma this thing unu butere be anyị is not doing us any good. Some people na-ebe akwa ya today because egbarịsịkwa ife social media agbarịsịkwa n'ụlọ ụka ị bịa face reality na ụmụnna gị you go face am there. Ọnya ka ụfọdụ ji gbapụ ọsọ si na n'ụlọ ụka kafa ji wee nwerozie ụmụnna njeji akpata today na ije na register ụmụnna afa mpaghara adịrị ya ị na-esogharị nna gị na-enye gị nonsense orientation efu ndị bụ ụmụnna gị na-atụfu ụjọ efu ndị bụ ụmụnna gị fa abụrụgo ndị ebe a ọnwa bụ ndị enigwe ebe ka ịmaba enigwe maka na edelụ ya he created. Go and know the meaning of creation. To create, you can create, anybody can create. He created heaven and earth. Where is that heaven o create? Kaifia no imaginary heaven. Ebuka akwụkwọ n'aka ị na-ekwugheri omenala bụ the only true way ị ga-eji wee obtain ife akpọrọ happiness nke dị fundamental. Etu a ka ị ga-esi nweta joy that flows from inside. Joy. People now wonder ka ị na-eme onye obi aṅụrị ọ bụrụkwa na ego nwa ka o ji ka ị mgbe aka ihe enwe mmanya na-akọwalị ọga na bụrụkwa na so eji ego na-enwe joy na nke iji n'ozulu na nke iji na ọ dịrị gị oke gị na mmadụ ị na-eme mmadụ anya ụfụ ife onye wetalụ ya na chie. Oge anyị ncha niile nọ n'omenala ka anyị gwa onwe anyị eziokwu ana Igbo ada agba fence. Oge anyị nọ n'omenala anyị ada agba fence na ana Igbo ori adịrọ anyị na-anọkọ mekọ ife niile nwanne na nwanne na-anọ arụfa na ama onwefe ogwu gị na nwanne gị ya na-erikọ nri na-agụkọ ahụ sef mana today cousin na-edina cousin na-edina cousin. Misguided priorities. O nwere nke ma left here from right. Bịa ka ịpụ mkpagharị Christmas na kwado ka ịpụ mkpagharị Christmas mgbe omenala ka dị efie ka dị ndị mmadụ n'anya anyị pụrụ mkpagharị Christmas anyị jee ebe mmadụ anyị ekpoghe ọnụ rie nri o nwere onye na-atụ ụjọ poisoning. We eat anyhow, drink anyhow, kwogharị anyhow, dey happy together malụsi onwe anyị today. Bịa ka ịpụọ kwado ka ịpụọ onwe kwuru onye na-aṅụ mmanya kịta obi ruru ala gị na your friends nọ
You know your friends, no, you are still scared. Even though they one of our friends, you are not even sure of them. But those guys na me for man, nobody dares. You don't dare tell what keep we come together to swear before the deity, before the shrine. If I wonder we if I can fulana amend the mother then. If I for other people to learn and desist from such idea. A young man who could just worry at all. Automatically so before when I get mega ostracized or before I got chupugunobodo I got Bugari na afio obodo kegomu Bugari ago beg if I can call you woman as and many things before I do epoa ipugo bone epugo he brought part of this society because of area there will never be peace in that society, in that community. The atmosphere gana local. Many children are now many things are now wrong, zigzag. Kenya Ajubazi, what is happening exactly? Ajubazi Ajuju, a reveal that no one only seen at this community is Ruriatro. No one else seen at this community Brumadu, Nia, Nofia. Ajubese. They will unearth the whole things. Opotakwa, we have time ourselves in order to correct errors, to correct all the evil things in the society. I will time here. Today, who has time? Nobody has time. Because Jesus has taken control. He died for your sin. And he said it's finished. He died. Look at our society now. Just take a look. Mado. Na agwa family ase happy ake anu nwanne ya nwaanyị nke nne ji ya na ya melu na ogbu 2-3 years ago aji anya efie maka ha na-eje ụka anya efule ya ka ọnụba nwanne ya nwaanyị somebody lagidere mamu ya tụba mamu ya ime mamu ya mụọ nwa no today ọ bụrụ na ngwo I don't know many things gara na society nobody cares. The same person melefa ga-abịa n'ụlọ ụka mbọsị ụka gị na-esekpukọ ha n'ofu ebe liko oriri egboro oriri nsọ. What nonsense. Ewelu nye ya ọṅụọ ewelụkwa nya gị ịṅụọ gị na-eshi akọ si na na-eshi ya na ụnụ na-aṅụ holy communion. Arụ niile ọ mere ọ transfer ya to you bụrụ epateka. Unu ncha niile kpọrọ onwe unu Christians, just look at your life. Most of you live in fear, suffering, frustration. That's why you are all frustrated. I had to respect any religion here. Come you get respect. That's the simple truth. You don't come here to control what I say. You are here to listen. And if you cannot listen, you get away. Abroad and Igbo can atancha live and let others. No, don't talk that rubbish here. This is not the channel where you talk nonsense. Ije na Zion page you Ije ba je call rubbish. Not here. We don't condone rubbish. Oje bonyo ongiwa. Who is that person? Amane kwoku religion here. Religion destroy even naka amane kwoku. Are you okay? It's even in the kind of comedy na church. Ani Igbo itu audio na togoto. Etu ani Igbo dị na togoto. Obro ebe aka na rubbish ahụ say maintain no condone. Not here. Onye ọbụla bụ Christian na if you don't respect yourself, you collect ya. No, don't talk rubbish here. Christian ugbo dias by the way. Eme ndị ame na Igbo. Destroy everywhere. Alakata egbu ofu agadi nwaanyị si na ọya ji mmadụ n'ọlụ because the man of God o gwara. What nonsense. Onwere onye kwesịrị pụta kịta ka unu ebe Paul si na ya bụ Christian. Ọ bọsị ofu onye yi onu another steady. Onye ọbụla agba ọsọ by force. Na etu akụrụ bịa destroy ya by soro na onu furu Jesus. Jesus onwe ọmọ webatara na by nothing. Hatred, envy, bitterness, malicious killing, malicious damages everywhere. My stand bụ Ebuka Obi chọrọ ime omenani. Man, ọ dịbe serious. He's just talking. If you want to banye omenani, abụrụ worship,
enweghị anything like worship na omenala. Omenala bụ ngị keep to the principles of that land ebe isi wepụta. N'obodo ọbụla nwere culture. N'obodo ọbụla nwere usoro fasi eme ife. If you cannot maintain it, isi n'obodo ahụ pụọ. Don't try to change everybody to do that nonsense in eme. If I in eme bụ religion, ijegokwa jeju onwe what is religion? Iji asịsị respect ya religion. Ọbara na agba respect ya gịnị? Respect ya gịnị? Why you get respect to religion? If you go still respect ya the spirituality, not religion. Religion may destroy people, and that's why you destroy ndị Igbo. Look at us today. We are all misbehaving, talking anyhow. Ụmụazị na-akparịzi okenye ya ka ihe ji bịa na social media mmadụ kwuo okwu ihe izi ya si abụ you a fool. Ị na-akparị onye ọbụla efuru ma enwe ya ma ịmaghị ya because ị na-defend the religion. Religion ịma the meaning. Ịma meaning of religion. Ịma ihe ọ bụ. What is religion? Na-akọghịrịsị. Ịma ihe religion mean. Ị gwa anyị na ịma ihe religion mean ka ị kọwara ihe religion mean. Now I can explain, but we no go tire because now will evidence. Oh, you know what evidence get explain tire. Hana kawa na Jesus hana kpọgburu on 3 days binie. Aya na ajufa kafa bia defend anya. Kafa defend ya ko si we no 3 days we binie. How defend it anwu here? How ka wata anwu here? Oge destroy yo no ka. Oge eme nka. Obodo ahụ o si n'ime ya pụta ha ma onye a na-ekwu ha ma onye ọ bụ maka ị na ndị ọcha buru ya bụ unu iburu ya n'isi na-ekwugherizi Jasper, you did that thing again now, you no go like my response to you. You did that thing one more time, you no go like my response. So don't try that rubbish about. You got to go. Ọ kwesịrị ịdị na after ka nọ si nwa ọ ga-adị na design na ka ọ na-ana design na ka ị nọrọ ebe ị nọ. So if you like cry from now to eternity buy ya ma adị mma. You onwe ya na desire result ị na-achọ ka ime ka o nwee isi ya. So it's not about me, it's about you. I am fine. If one cannot complain, I'm not complaining. I'm okay. I'm fine. You know? Manaba, you can never be okay. I get way more damages. More things gabia. Ngewa na akọ ihe aya emecha ụmụ niile a na-akpọpụsị ike one by one. It will happen now because you can't judge them. You can't. Ụmụ niile ga-face ya one by one. The society be here ga-face ya. My own book to pass the message. And in the message in pass if you know nothing but the truth. Any other thing they call eba ngina chi. Nwata ruani ni kwunnie obi ụwa ọ ga-anagidekwu ya. Ama na nwa na ngechigatakwa. Igotago nwa ngechigata azụ. Mbiakwa ngorokwa mkpụrụ nkụrụ wee pụọ. Ihe abịa ndị nna m gwa m. Ma ọ bụzi na-eme nke onye ọcha gwara gị imebia ije na channel ndị ọcha unu eje zuzube datin imemenwu ya na this my channel ọ mụnwa na control nwe ebe a na-enwere ndị mụ anya n'ebe a so ị na-ezuzu ụka nke anyị so wee ka ha oru ka ịdị mụ na gị ọbụ ọgbọ kemgbe i bidoro kaba ụka gịnị ka ị ma n'ụlọ ụka mgbe ọbụla quotations kịta i defend nwe one ị na-ataghịrị Christianity the worst religion so far. Are not religion designed for the weak, to weaken you. Akunu Jesus gasi Jesus. Nago ke na denigrate enya disparage the name of your ancestors because they believe with Jesus. Chukwu kpọọ Jesus ga ọkụ n'abalị a idiot. Na channel ba ka ebia igosi Jesus ala gbogbukwu egwu dia. Ihe si ebe a mee travel je obodo oyibo iru ebe ahụ ị na-eme etu obodo si eme eche ịnụ nwaanyị be ha ị gaa through the process. Afụsịrị m ndị be anyị jire South Africa
jee chenu nwaanyị obodo eje ebe ha eburu ụzọ mee ihe a na-akpọ lobola. Ihe anụ nwaanyị South Africa bụ ime lobola. A na-eme negotiations ya otu a ndị be anyị si eme achịta ego achịta ife dịka okwute akpọ ọnya ava awụsa na ego na-akụrụ ya kwụ n'isi nwaanyị unu nwa akpụrụkwu ya chịpụ nke nchịpụ otu a ka esi megide ya wee richi agreement. Ndị be anyị jiri ebe a na-eme ya ha chịnụ nwaanyị obodo ha eje a na-ebu ụzọ eje esogo m jee n'ebe a na-akpọ Kwatema bụ side east of Joburg jee ebe a jeso negotiate isi nwaanyị. Mụnwa mekwara MC that day esoro m jee negotiate emelu ndị obodo omenanị ha. Obodo ọbụla nwere omenanị. Sụsọ na Igbo ka ị ga-abịa iburu Jizọs n'isi. Ụmụ anụmanụ unu ji nwaanyị na-agba nkwụ ala gbagbuchakwa unu ncha niile unu bịa ka unu mebisiere anyị be anyị iji obodo ndị ọzọ eme omenala ha. Ihe a na-eme atọba gị ụtọ ime ka ya chọọ niile eme ka ha si eme. Ma ndị be anyị nọ na UK ma ndị be anyị nọ na America stylishly ha ma na ha na-eme omenala because that law obodo debelụ. Ị nakwara ekip law ndị obodo a omenala ha ka ị na-eme. Omenala bụ iwu na-achị obodo etu obodo si eme be ha wee na-agara ha ịbịakwa iya join na-eme onye abụ omenala. That is the omenala. Gị nwa bụ onye Igbo be nna gị gburu onye ka unu gburu mmadụ be nna gị ebe ọ bụ na ọka isi egbu na igbu mmadụ bụ na ịma na isi na-agbụrụ rụrụ arụ na ya ka eji na-ekwu okwu na-akọgheri mebi nna gị ha bụ ndị ohi ya kpatara na anyị preach against criminality ọ na-afụ gị ụfụ na Christians onocha bụ ndị ohi. You are all criminals. onye unu ji afịa aka ụka ebe ka akpọgidere ọ bụ ya na ndị ohi ka akpọgidere birds of the same feather. A na-akpọkọsị ya ma iti ndị ọzọ jiri ozi ọma ọ ya na ndị ohi nọ ehe ka ebe na-akọ ya ka onocha ji bụrụ ndị ohi. You are all criminals. You preach against criminality ọfụba gị ụfụ na omenala jụrụ ohi ajụ. Omenala sọpọtụ ohi n'ala Igbo. Omenala sọpọtụ mmegide n'ala Igbo. Omenala sọpọtụ anyị natu mmadụ ihe ya n'ike. Ọ dịrọ possible. Omenala be anyị jụrụ ya ajụ. Gbazie m ihe dị njọ na omenala ya. Ọ sị gị egbu na mmadụ ngị anatu na mmadụ ihe ya n'ike ngị efe nwanne gị n'anya ngị na-emelụ mmadụ ihe ngị mee ka ị nwee ntụkwasị obi ka ndị mmadụ nwee ntụkwasị obi ebe ị nọ na ikwu okwu asị bifo ishi ọzọ agụsalụ gị ihe niile ịma na-eme. Ịdị ya ndụ n'ala Igbo tie nwaanyị ihe enwe mgbe a kwadoro ya ihe eti nwaanyị ihe ngị na nwunye ga ya eso okwu ịchụpụ ya asị esebe okwu akpọba ndị mmadụ chisaba ana gị na mmadụ ibe gị ahịa adụ aka n'ọnụ anụba ọgụ bifo anụ ọgụ ịhani aka ịhatuo ihe ọzọ ị ga-eme ịchọ ya sị n'ọsọ ọgaragara bụ onye ịtọ ịchọ onye na-agafe ka echisala ya ada ama nwanne mmemekwa dis guy nna gwakwa dis guy yo ife ị na-achọ onye fụrụ mmadụ kpesaba chọrọ udo. Omenala Igbo onwe ihe a kụziri gị ịbụ anụmanụ ịbụ ike ụmụ ihe akpọpụsichara ike eji ezobasị ya n'ime ụlọ ụka burusie pampas na-akwụgharị ọbara na-agbacha ha n'ike na-esipụ nke imepere ike ọ na-eji n'ala. Ọ maka na ejuru ihe ọma ka iji gbakpuo ebe na-asị onye ọjọọ ịbụ ka anya pụọ ebe ị nọ unu agwọgide ọgwụ gwọgbuchie onwe unu n'ọgwụ na-agwọgide isi ọgwụ enwere isi n'ọdụ na chena ya marọ anyị maka unu na-emere anyị maka unu na-amachara amacha na unu na-eje ụka ihe ka onye ka ejire ka ya o nwere pastọ enechara na enwere odent nke ha na-ebe a na-abọghị ya ike everyday na-abọghịsị ya ike everyday. Ihe niile ahụ ezoro ezo na-apụtazi ife kịta ife niile ahụ emechaa n'ime ụlọ anyị na-afụ ya ma ndị fada tụbalụ nwaanyị ime amụọ dị nwa ụfọdụ ukuru jee zoo ezo ihe niile ọkwa Chibụzọ apọstụ Chibụzọ ọkwa nabatagokwa nwa ya na onye a mụrụ nke a bụ news anyị kwuo about it na anyị na-agba chọọchị mgba arụrụ ana niile unu na-alụsị ma nke ejereje lagbuo nwunye mmadụ eho bishọp lagide nwunye mmadụ nwoke ibi ya lagbuo onye alagbuo ndị ọzọ lachara nakpuo ihe eji ezuru ike ya nwere lacha nke ya lagbuo
chukwu bụchakwa ụlọ ọnụ onu mebisiri be anyị nwaanyị nwoke ibe gị ji ego ya jee nụọ iko obi ragbuorie ya o nwebụ ihe ọjọọ a na-eme eme ụnụ ya na-eme na-eduru obodo anyị na-emebisi ama m ihe ejika m ụnụ nkịtị bụrụ na ọmụnwa bụ ife dịka ofu king n'ala Igbo ụnụ afọ ife bụ rebelion ka m na-agwa gị nwa afọ ka ibu akwụkwọ a n'aka ị na-eje nga ije nga 5 years ị nọ ebe a isi acha agha awọ ị nọ ebe a mụgosi gị ihe bụ omenala ịpụta ị na-eme ka nwa mmadụ ịfụ agadi nwaanyị ịfụ onye ka mma inyere ya aka ihe asọ nwanne gị oyi maka otu a nọ na mụ na gị chi ime ihe dịkwa serious anyị agba ndụ ọ bụ na ị ya agba ijebe n'unu na-eji afa Jizọs na-ezu onye ọbụla ohi ịfụ ha ndị bụsị ndị pastọs na-enesi anya na nke nọkata kreflo dọla o nwere onye na-amụrụ kreflo dọla ọkwa kreflo dọla ndị Amerịka ụnụ m ya n'ọnụ nchabi ebe a kreflo dọla pụtara nye open apology n'ihe niile o preachiri about tithing na-asị WF Kumuyi nke Deeper Life anyị nọkwa omekwa apologies na some of the things ya nwa na-etichi na ọ dị biblical mana mgbe niile ha na-agwa ụnụ na ihe adịghị biblical unu eburu ya n'isi ọ ka ọ bụrụ na ndị a kwuru ya then last gịnị mee ị ga-emecha malụ the truth and ịmata the truth not the truth bụ the only thing that can set you free from satanic bondage ị ga-emecha malụ na chi na-efe n'ọnya abụda Satan ịghọta ya na-agwa gị gwanụ m mmadụ one ka ị nụrụ Satan gburu na Bible apart from ndị be Job o nwere onye ọzọ ị nụrụ o gburu ihe niile na ọ bụ Jehova ga-agburu ya ọ ka ịghọta chi na-efe ya kpatara nkwu okwu isi m adụ m efe Jehova mụ na enwe anya na sakrament o nwere rizi mmeji na-atụ ya ụjọ ọchị mọ bifo ọbịa na ya na chi ma agbagodu nya bịanụ mee gị imesi wee ghọta ihe ị na-agbagharị ị na-efe Jehova na ihe o gburu na ndị nwe o kiretiri ekreti saịdị nke o kiretiri nene ka o si egbu onwe nke ọla asịrị o gbuchara nke nwe kpọrọ Satan sọpụrụ mmadụ 6 ka o gburu jee nene ya onye ka nke ga sevuru kedu stori niile ahụ akụrụ about him kedu onye o sevu o wee nọgidekwa generation to generation onwa nke dị save otu a ka o si egbu nene stori ya ọfụma nọ na agbanyere gị isi ebe a maka na ụta adịrọlụ anyị nche niile amụere anyị n'ime ebe a amụere anyị nche n'ime ebe a ka ị toro gwa m onye o sevutenwuru ihe niile ahụ o kretiri ha ncha mejọchara ya ha ncha niile efe elulu ya efu na ya nwa amụ ihe ọ na-eme is a weak God among other gods o nwere God ọ bụla efuru na edere akụkọ ya ka ọ na-ebe akwa na ndị nke ya na-eme ya ọjọọ ịya anụ ya o nke ụnụ a na-akwụgharịsị onwe nke ụnụ nọ mee ya eziokwu David nyanya ya mere fall out Solomon nyanya ya fall out ma ndị nna ha niile agụrụ generation gụta 28 ha ncha niile fall kọchara onwe nke dị perfect ihe niile a ndị mmehie ọ ebe ị nọ na ya ka ọ dị nye save o gosi pawa ya gosi pawa ya o gosi nwa pawa ọ ebe ị na-eje maka na ikwu ebe na-asị anyị na chi anyị mere nke a mee nke na-echi unu ka ọ dị nọ very weak chi agụụ na agụ unu na-eje enye ego every Sunday tu ego wegarịa mmeji smoke ya nsmoke ya na-afa ya kwa gị ya m ga-eji smoke ya nsmoke ya na-afa ya chi unu dị weak onye ka o save nwụrụ ndị ahụ o kiretiri Israel bi ahụ onye ka o save nwụrụ di ya ugboro n'one ka e destroyed Israel buru ha n'agha gịnị ka o menwuru your chi is a weak chi that's why ji nọrọkwa ebe a dị weak mgbe ọbụla ị na-ekpe ekpere ide ezu ike ị nwere ezumike n'ime ndụ mgbe ọbụla onye kwuo okwu enemies nke a ga witches and wizards nke a Holy Ghost fire all my enemies all the people that wants me dead Holy Ghost fire idina na buso eme ifenye Holy Ghost fire they have got blood of Jesus asị gụ pray ihe a ka ị na-arụ ụla ada agaghị n'anya ka isi ndụ ede kedu isi ndụ ede inwe ezumike na ndụ
gwa m ebe Jizọs gwa ndị Israel ga-ahụ Jehova ga-ahụrụ si nọ ndị nke ya, gwa m ka ha si wee thrive na Baịbụl ahụ ibu n'aka. Ihe ahụ ibu ị na-akọgheri na day by day ka ya nwe value. Day by day English course si mbịa ndị ali ibe ndị a niile ka ya wee nwee value. Ọ bụ Romeo and Juliet ịgụ ya na ịghọta ka ndị a si wee efu ka Jack ka avia Romeo si gba mbọ akọlụ ha akụkọ the Capulets and the Montagues, ndị nwere ngabasị efu ihe a na-azọ, efu ihe na-eso okwu, efu the conclusion nke unu nothing onwe nke akọrọ akụkọ ya kọọ ya ọfụma ka mmadụ si nụọ 700 wives 300 side chicks mụta ụmụ na atọ. Ihe niile nkọghiriri ebe a bụ rubbish nonsense. Ken gburu nwanne ya bụ Ebel. Mgbe Ken na-egbu Ebel, kedu ihe dị na mmụọ ya? Ọ nụrụ ga ebe egburu mmadụ before. Kedu ka o si mara na oyi egbu onye? Ihe na-afụbe before enwere nna gị Kenan, Adam and Eve amụtaghị Ken and Ebel. Onwe bụ onye nwụrụ for the first time. Onwe bụ anụmanụ nwụrụnụ enweghị ihe bụ ọnwụ. Ka ezi ka o si bịaghị n'obi ka igbuo onye. Onye kụziri gị ọnwụ? Onye kụziri gị igbu mmadụ? Who taught you? Do na ada atọ ata mana who taught biko ka m nwere opportunity ka m wishie Chinelo ọzọ ka m wishie ya a wonderful happy birthday, because now dị ka ya banyego a new day. Yes, I banyego a new day. Nne m ana m wish you a happy wonderful birthday. Ana m wish gị ifeọma ka ifeọma dị iche iche meelụ Chinelo na Dubai. Agara aga nwa si ọkụzụ ibilibi ọgada. Asị na ọ ga-adịla ego na mma onne anyị ọkụzụ ya na-agọzi gị, anyị Dubai ga na-agọzi gị, anyị Igbo chebe gị, ihe ọjọọ ama eme gị, ndị ọjọọ ama afụ gị, onye chetaghị ihe mere nwa ya were ya, onye chetaghị ihe ọjọọ niile dị n'ụwa sori ya. Ọ ga-adịla ego na mma, ọgazi awele n'ụzọ ije gị. Ebe anyị na-eme ya na-aga ebe osili ọrụ aka na-esi nri ighọtago aka na-esi oriri ighọtago. Asị m ya nwaalụ gị mma ise happy birthday. Ụmụnna wish enu m ya happy birthday. Wish enu m ya happy birthday. Ọ ya na ọ ka aka esi na-atụgharị ụjọ gịnị ya biri na ya dị nke ka njọ na ị na-ene ndị niile asị na ha bụ na ege n'anya na ọnwa nke anụ dị n'ike, ọnwa nke dị attractive si na mmadụ pụsịa oriri nri ọrịa ihe nni iwetụ ya anụ ahụ ihe ka ya ezuzugide ko isi ahụ ebe a ya ụmụazị ma bụ debe the book of Matthew chapter nke asị nke he says the Lord is my this and that. The book of Leviticus chapter 17 verse 1 he calls him the rose of Sharon. Ihe aka ya na-atagheri eju onye ihe eji aba uru n'ụwa o nwee otu ihe ọma. Ndala mad people everywhere. Ọ bụ mmanya ka aṅụ katịrị ṅụọ, ọ bụ ego ka erikatịrị rie ngiri na-eri ego echụta nwụrụ ego. Ọ mgbe kọstọma ya na-ajụ gị ajụjụ ị nọrọ na-ekpe ekpere n'ime chọp, pụta bịa na ahịa ị na-ekpe ekpere nwee ihe bụ uche gị bụ ka onye aje chire gị ikpecha ka ị wee lesị ya ngwa ahịa. Taịm ihe eji ya eme biznes gbara jebe n'ụlọ ụka na-ezuzugharịsị ụmụ anụmanụ epụta isi na ihe esiri gị ike. Onye ga na-enekwa anya ka onye ga-ego bụ onye na-ada eme ihe ị na-eme. Eruo n'ego ihe ama na unbelievers, ihe ama na unbelievers. Na nwanne m nwoke anyị na-atụkọla ego na typical example. Ọ kagidere amụrụ ya n'ime Catholic Church. Ị mara ọ bụ ihe niile ka ọ chọrọ ikwu because ọ ma onye ya na ya nọ, ọ ma m too well, ọ na-watch my program. Ọ chọ ikwu okwu, ajụrụ m ya gịnị ka iji wepụta na Catholic frustrating waga ọ chọọ ya ọ gbabakwa n'ụlọ ụka ọzọ o jekwa ebe a na akụkọ akọrọ ya. Onwe aka ha si azọ mmadụ azọ, onwe aka ha si azọ ogbugbu ka a na-egbu maka chi ha bụ ogbugbu ka ọ na-egbu. Buru altar Jizọs akpụsịrị akpụdebe di ya. Jizọs ka ị debere ihe ọ na-ene nwunye gị anya, nwunye gị a na-efe efe. O nwere ihe dị ka ọgwụgwọ nsọ, ọgwọ nye ya. O doghị anya na o nwere ihe anyị bụ mmadụ ji wee bụrụ mmadụ. N'anya anyị jeje bụrụ dọkịta na ọ bụ a mistake.
onye ọbụla nwere onyinye amụrụ o ji wee bịa taịm nke ọbụla ị na-ediri ruo ije obtain service ya iwe wee mee ka ị dị ndụ ka ị dị oke ya ka o ji dị mma na oyi enwe ihe ị na-emepụta ka ọ ya bụ ị na-idie nke onye a i were nke anyị ọ bụ na ọ ya ewe ị chọọ onye agba ya agbara ma iwo inye ya mmadụ onye gị fisikal kaachị nye onye eni ka e wee zụọ ndụ o nwere ya abụọ ya abaghị agwa gị na ihe ị na-idiri bụ vitamin na ọkọrọ gị n'ahụ ọ bụ ihe ị ejebe ịgba ọgwụ nọ gị jee chọọ mkpụrụ osisi rie ọ mmadụ ya agwa gị ya ije chọọ mkpụrụ osisi iribe mkpụrụ osisi ahụ na ya ahụ ha anachighata azụ nya ka mmadụ dị ndụ ya eje na-esi na ya na-eme fasting 6 to 6 na-ezuzugharịsị na-emegherisi Ebuka dị confused ọ na-eti anyị na confusion nyanwa dị confused check ya statement ya ka efu na ọ dị confused ma gị nwa na-agbagbatara ya unu ncha niile dị confused Ebuka ọ na fight for omenala ọ bụrụ na onye omenala ọnya dị confused ya ka anyị ji discuss ya is a confused soul anyị chọrọ ka anyị napụta ya completely ka ọ bara onwe ya uru he is a confused soul ị na-eme ihe Jizọs bịa ka ị bịa mee ihe omenala kedu ihe gbasara gị na onye nwụrụ anwụ onye alụsị gburu gịnị gbasara gị na ya na omenala ndị Igbo o ruo na nke cheta omenala ndị Igbo ọsọ ụkpọba Jizọs omenala Igbo mere ka ị bụrụ a weakling bụrụ slave to onye na-akpọ Lord as long as somebody bụ Lord gị ife bụ slave esi na-ebu slave to Jizọs ndị Igbo enwe ụdị ha ndị bụ slaves na ndị Igbo ife a na-edesignate ife ndị Igbo nwere usoro enwere omenala n'obodo a you don't do anyhow you are not allowed to mingle with the people na abroad the right people yes omenala Igbo debere like that ọ bụrụ na ịchọ aka designate ego do the right thing stay away from crime ndị a nọsi America today na ha jiri ebe a jemebe omenala ndị America yes mma agwa ka ha si eme omenala America onwe that idea o ji n'aka ọ dị ya mkpa well onidi aka akọrịa akụkọ na idea o nwere ife ị ga-eme nweta onwe mgbe eruo a blacklist ego nke ya agwụna every country na-eme ya so Nigeria na-enwero ID that's why iji eme anyhow sese ihe ma bụ na ebu ex-convict ọ bụ onye ọbụla ma onye bụ ọdịna system Nigeria nwere system ebe entara ya ka anọkọta sị na ihe agba n'ọkụ faịlụ gburu ọkụ akụkọ nke ahụ emechie mere other countries ọ dị ona ọ dị na system ọsọ nke mụọ ebe ọkụ ejekwa eje wepụta ya gbago na efu everything omenala faso ndị be anyị n'ebe a na-ekipụta omenala obodo a or dictates of that obodo their principles their laws their culture ịbata na be anyị dị lawless nke nwa na-anọ ịdị lawless ebe ị na-achụje chi nọ n'Israel ndị a nọ na America ọ na-achọ ya ka ndị nọ na America nwe sense abụkwa ndị nke ndị anụnwa sị na ha amụ ihe okpoko na-adị a na-enwe ndị bụ utufuruku just big for nothing just like ndị a si America bịa donate ego yiri na big for nothing I don't owe you any apology I'm telling you etu ọ dị m a na-ịgbakọ onye fe anọ ihe ọ bụ gbakọ onye ọfụma na you can lead the way America number 1 in the whole world na-ejiro technology egwu ịnọ n'obodo a fụ ka ihe niile si arụ ọrụ everything is documented everything na-agala onwe ọfụma you cannot even bring atom of it na anabe nna gị you have to go through the church je donate ye are you okay unu cha niile nna ihe niile ahụ mee that thing I still maintain unu cha niile unu just nna nene n'onwe unu ọfụma unu a na-ana ihe a na-eme don't try to claim it because as long as nọ here ihe ọbụla ị na-claim ifelu kedu ihe gbasara gị na native doctor onye abụ ebe unu na-eme mistake esi so ọkija native doctor bụ chi na ife iji ekwu okwu native doctor is native doctor chi ikwulu okwu chigu na ọ bụzi native doctors ndị ọkịja bụ the right one o nwere oge esi gị je efebe native doctor
onwere oge a sịrị na omenala Igbo bụ native doctor. Onye abụ sensi ahụ na-enwero adameji cycle unu. Adamejiri ya damage. Why na-ekwunite okwu ikwube okwu dibịa? Gịnị bụ dibịa? Dibịa bụ doctor. Dibịa bụ doctor. Ọ ihe dibịa mean. Ngwa sụọlụ m doctor a, tụọlụ m ya n'Igbo, gịnị ka o mean? Ka ihe doctor mean n'ala Igbo. Oge anyị na-ekwu okwu laws dị na America, the principles. O nwere mgbe ifuru akpọtara doctors afa ka ọ na America enwe doctors. So sense ga-agwa ahụ na American doctor na practice ebe a bụ native doctor. Ihe amanụ ọ egosi na unu enwe sense. Jee gwekwa Ebuka Obi ga na mụsi ya n'ụlọ ncha niile na unu enwe sense. Mgbe ọ bụrụ na emu na na-ele emphasis on native doctors. What has native doctors got to do with us? As in our survivor they hinge on them. Native doctor bụ doctors nọ n'obodo bụ ndị obodo. Onye bụ native doctor. Onye dibịa bụ dibịa nọ n'obodo. Dibịa ma what's up? Ị na-akọ ka asị gba isi ma ọ dibịa tụbara nne gị ime mgbe ọ bụla na-agba eniri ichigu na be dibịa. Gịnị ka iji ime ebe a? Ọ dibịa na-enye gị nri. Ọ dibịa ka ị pụtara n'ụwa fọ. Ihe eji ịgba mbọ ihe emeba uru. Every day dibịa sị gị dibịa sịrọ gị. Why they na-akpọ ndị doctors? Why they na-akpọba ndị doctors? Doctor is equivalent to dibịa. Eluzie ebe iwe chọọ nke ị na-ekwu okwu witch doctor. Enwere witch doctor. Eruo na nke anyị na be anyị nụ ha na witch ọ bịaghị n'isi. Mana eruo na America ị na-afụsị ya. Halloween ruo kịta ikiribe ya. Ị na-afụsị ndị na-emecha magic dị a ọtọ ụtọ. Eje mee ya na America's Got Talent. Mee ya na Idols. Ọ na-atọ gị ụtọ. Mana enye mee ya na be anyị ọ bụrụ ndị gene idol worshippers. Gaa worship ha na ndị otie. Unu ncha niile need ka evaluate sense unu because unu ncha niile egbuwachago unu isi. Use unu. Kwa mmadụ si ya jire ka dibịa mere agwa ya na-eyuzu gị ya before. Otu aka unu dị eyuzuchago unu ncha niile. Unu ncha bụ leftovers maka chi. Nne gị anya ma nne dị empty. You are very very empty. That's why you are too uncomfortable. Oge ọ bụla ekwuru okwu gbasara your lifestyle. Ndị ọkpọ n'ike, ndị ọkpọ ntu, ndị na-aghọ aka, ndị na-ebi ndụ mbitọ. Ekwutekwara n'okwu ume amapụ. I'm not talking differently today. Ngịnị mezi o ji dị different. Omenala na-agwa ya ụgwa. O nwere mgbe mmekatara ya omenala mebe ihe chọọchị. I si na nke m dizi different n'abalị a. Gịnị mere o ji dị different? Ọ dị different na mosigo na ụlọ adịghị na Ebuka Obi chọrọ ime omenala. Ọ mụnwa kwurie ka ọ efuba vidiyo ya. Ọ bụrụ na efuba vidiyo enyeghị vidiyo. Ọ bụrụ na efuba dị vidiyo enyeghị vidiyo na Ebuka Obi kwuru ya. Okwu onye anyị ihe anyị nọ bụ to analyze it. Anọ the analysis ka a na-enye gị ebe a ebiaba ịnụ ọgụ. Ị na-anọchitere Jizọs ọgụ Chukwu kpọkwa agha ọkụ. Ị na-anọchitere onye ala ọgụ. Onye a dere n'akwụkwọ. Ma enu bụ ọgụ ihe ndị ọcha bịara eme ndị nna anyị ebe a kpụrụ ha into slavery. Chukwu bụọ ha ọnụ dị a. Bụọ your generation ọnụ. Ihe mere ndị nne na nna mụ na aga ebe a n'ala Igbo ebe a. Force wa force. Ịma ọgụ nọ n'azụ n'ala Igbo ebe a. Ịma wọs nọ na-ewu ejiri ebe a. Ha naba ha ajụ. Chukwu kpọkwa nne gị ọkụ dị a anụmanụ. Bịanụ naba asị ha mba. Buru egbe na mma bakwuo anyị n'ụlọ. Nke ahụ abụghị anything to you. Ọ Jizọs ka ị na-anọchitere ọgụ. Chukwu nwụkwa ọnwụ ebe dị a. Ọkụ gbagbukwa ego na be mmụọ. Ụmụ anụmanụ. Iyi. Naanị Igbo ka o si ha kaba eze. Na-ezuzugharịsị. Iwondago ka ọ ya adị. Onye ọbụla nọzi na-ebi ndụ ka o si dị ya mma na. Who are you to judge? Ndị ohi karịrị. A na-ezu. Ndị mburu karịrị. A na-eburu. Onye ọbụla na-eme ka o si dị ya mma. Ụmụazị niile yiri chere pantị wee na ya chere bra awụsa n'ụlọ. Onye ọbụla eburarị ya mapụta na street. A na-ata ya. Anyị ji ikwu asị I do not judge. Ọ ya ejezu onye ọbụla arụ na. Ị na-anata nwa Igbo na. Ị natagodo anata ebe a na-aṅụ mmanya obi oruru gị ana.
mmanya ịkpọrọ akpọkwa ị na-eji aka kwuchie ọnụ biya ị na-aṅụ. Ị na-eji aka kwuchie ọnụ biya, ọ dịghị ka ya agbanyere gị ya. Agbanyere gị ịjụ ifu na onye agbanyere ya na afịa Denis, afịa abụghị Denis nọ William. Jee ka ịfụrụ ụmụ anụmanụ emechara baptizim, ndị ala ndị ori gbabacha n'ụlọ ụka, ndị e kwesịrị ịchụpụsị achụpụ n'obodo, chụfuo ha achụfuo, gbuo ha egbuo sef, tụfuo ha n'ajọ ọhịa, agbabasị ha n'ụlọ ụka, asị ha bịaba na Jizọs ji ọbara ya kwụọ ụgwọ, ọbara agbagbukwuo ụnụ ncha dị ya, o ji ọbara ya kwụọ ụgwọ. Ebe ka ọ kwụdebere n'Izrel? Ebe ka ọ kwụdebere? Mgbe Ebuka Obi jiri dị ọ jekwuru ụnụ, ọ na-eje ụka, o gosi ụnụ ụka ebe ọ jere ka ụka. Oke egosi ụnụ ụka ọ jere ka ụka, anabata ya. Etu a na-abụ ofu anụmanụ onye ọcha jere bịa ebe a, anabata ya. Ofu bishọp nwa ga-eyi kosi ya bụrụ na a na-abịa, anya bụ na-abịa, ụnụ atụọ buru bu ya. Mgbe o jiri Izrel, ke ụnụ ụka ọ jere, ụnụ aka afọ ya ka ọ jere na tabanakụl, ma o jee n'ụlọ ụka ka o jee bido mas, jee ebe ụmụ ọhịa agbara ọ nwere ebe abụọ bụla o jere jee kwuo okwu by na release by ọka nọ n'ime na-eku n'ezi di ya. O jee ebe a, ebe nwụrụ sị na Jizọs si, o ruo ebe o jee nwee ụka. A na-agwa ha na o nwezi ebe a na-aka ụka n'ụwa niile, ụnụ anụrụ ebe a anaghị na-ekwugherisi, so ụnụ fụrụ ụka. Jee n'Itili ka ụnụ fụ ebe na bọs stọpụ ka mmadụ na-yipụ pantị nwoke ibi akwụghị ya Munike, onye pụtara na-agafe agafe, ekwuru ebe ahụ akwuo okwu, ha nwee were fon kpọọ polisi bịa oburu ije jezaba ahụ gbago, ọ bụ ike gị ka a na-ala. Ọ ndị m butere gị ya, ndị unu bu ego unu na-ebuna na Rom, atụkọcha mbọsị ụkwụ na-eburu bu na Rom. Etu a ka esi ebu ya for many years. Ego ebupụrụ na ehihie o zuru iji wee dozi ya n'Igbo. Unu aka na-atụkwa ị na-enye God ga-agụ ụdị ya n'ahụ ya ka iji atụ ego enye ya. Original nwe m ihe ọ gbanịtanwuru na na-provide unu ihe ọ nọbụ ibi igwe ya ihe ị nidiri ịnaba iru ọ na-eme na-afịa. Nke a bụ ịbịa bụ iwuru ego bịa mgbe ọbụla ị na-abịa ubi atụghị, ọ sị nga agbakwa n'aka bịa. One ka ọ nyere gị? A nyere gị ndụ, mechie gị ọnụ. Onye nyere gị ndụ nwa ihe dị ọ bụ ndụ, ọ dị aka enwe ya bụ ndụ. Si na ana nyere ya ndụ. Ụmụ anụmanụ a juru ebe agụụ dị si na ha dịsị ndụ. Ndị amakwa mmiri n'ọfụ ndụ. Onye na-ada anọkata tọpụchalụ gị na-atọpụchala akị dị oke alakata ọtụ patisipeti anụmanụ weta ala ka ṅụọ ikwechiri eji kansa ekwebe gị ọnụ, ije ebe na-ebepụkwa ụgha bepsisi agha ala adịra agha ala achafụsị achafụ ịbụ idiot, ịma the value ebepụsị ya ebepụ. Baịbụl ya sị gị na dịka ha jụrụ ịmata Chineke, o were ha nye n'aka uche ha jụrụ ajụ. Dịka ị jụrụ ịwepụta ala ka ṅụọ, ewere gị nyewere gị chụọ àjà, kansa edara gị ripịa gị ala ụmụ anụmanụ, wepụta ala ka ṅụọ ka ya mere na-ene gị anya dị fresh, gị na-ezuzugharị. Nwetakwu ọtụ ka ala na ebe ekwanụ ọsọ Jizọs ya na-ala gị abalị ọ bịakwute gị maka ihe na-eke esi mụ ya nwa eyighị nne eyighị nna oyi anụ bi na abalị ịdị n'ala. Ọ bụrụ na ewere ịgba ihe ịbụrụ gbana egen nwaanyị na-ege ntị, jee were CCTV kamera debe na be gị. Epụtala na otu buru fonu gị jee nene ya, ị afụ mgbe ndị a ji abịa atụ na gị ike elu kpọja achịcha gị ike. Ihe ya afụ you come and thank me later. Ị na-ezuzugharị ya married to Jesus anụmanụ, ya married to spirit. Ebe na-anụ mana efe onye ọzọ ya bịa ka eme ya deliverance na marine spirit. Nke gị bụ which spirit? Nke gị bụ nke si ebe nke si n'eluigwe. Jekwa jee were CCTV kamera debe na be gị. Ọ bụrụ na ị nwere jeneretọ ịgba ya itu ifonu gị na rekọdịn ya na rekọdịn je dị na ka efe ihe ọ na-ala gị n'abalị nke ife ị na-emebi imagine ọkata ọpịa agụ mọ nke ọkwa agụ mọ nke kwa akwa obutu ọ hapụkwa gị ịgbatịa itetakwa chegharị anya ọkpa okwechirikwa na-ene gị ịtụgharị ọchaba gị obi n'elu wee rigoro wee bee
ka a na-akpụ ya missionary o wee were missionary wee rie ego yagha yagha ka akụ ericha gị pụta na otu na-atụzugha na-emegherisi wepụta ya na mmadụ ka ebu ka ala agụ na mmadụ ka arụ nọkọnọta ọnụ na-ezuzugharị ihe a na-agwa gị nenegodu ị na-afụ ga-ege ntị o nwere ihe dị na-ege ntị ijugo onwe gị mere na nwaanyị nụọ di ahụ ya echenji efuzie nwaanyị nụrụ di arụ ya na-eme pokopoko ọ na-asụ ụsọ ịma nwaanyị a na-eyizi waterproof arị ya enu na a na-alị ya kịta ọ na-anyụ ọchị iti mkpu ya tibe a na-anyụ narije agbajumezi ya ebe a na-arụ ya na ihe arụ ya na-etutu ya nke gị na ihe a na-akwụ gị n'ike ewere waterproof eyiri ewere na-akwụ mgbe ụfọdụ akwọbasịcha gị ahụ ya hei nwaanyị na ya na-emere onwe na-emere anya ka m na-agwa gị efurefu ụsọ dị na ya ọ na-eri the ten arụ ya nabatara ya arụ ya na-etutu ya ijezi ịchụ ya anụ gị nwa na-eje chụ dị gị ya na-agwa na nwata dịkwa ka onye nọ na di ọ gị nwa ya jụ ya nne ị nụọ na di maka efu ihe ya ama a na-apịa ya okwe o wepụtara obi ya na-eri dị nri gosi gị na ya abịa ihe ahụ ya n'idiri ahụ mmadụ nwere ihe ọ n'idiri awọzi na onweghị ihe na onwe ya ebiri eme ụbọchị ya ana you don't know nature debere gị na-anya gị ọtụ na-eme ka ọ gụọ gị agụọ ọ ma ihe ahụ gị n'idiri ọtụ gụọ gị wepụta obi ele ọtụ mmanya gụọ gị ṅụọ mmanya mmiri gụọ gị ṅụọ mmiri anụ gụọ gị taa anụ ụmụ anụmanụ ị na-eje ụka anyị ga-ene anya na kọmentị anyị apịaghị ya 1 hour so ka anyị na-anya na kọmentị anyị chọrọ ịga na kọment sekshọn na enwezi ife anyị na-edilu wit anyị mara ife anyị na-edilu wit it's a violence night violence mood activated this night mana ife ọ bụ so ife anyị na-eme bụ ọ bụrụ meseji niile ka ị na-eji nwayọ pass Chidera si no be lie having proper epiọkụ will make your body mature the way it's supposed to be if na nke a na-ama gị ya good anọ nwaanyị na-akọnfam ya ighọtago ọtụgo gị lọtụ na ihe ọbụla agụrụgo na wee rie ya even Solomon a jere na Ecclesiastics jekwuo ya wee sị that na the only thing ị ga-elu n'ụwa bụ ihe ahụ gụrụ gị rie ya kịta that's all nwere obi aṅụrị ya kedu ka esi nọrọ ọtụ a na-agụ esi na ya ala ọtụ what is your problem esi na mmehie unu ncha niile bụ anụmanụ maka chi unu ncha niile bụ anụmanụ original anụmanụ kakwudo unu ihe mara maka anụmanụ nwe mgbe ya na-akpụ ọjụ na ọya eje ka ịkpụrụ ya ọjụ na ọma eje imegharị ọ bụrụ nkịta ọta agha ata sef confirm mana nke unu bụ ebe akpụghị eje izuzuru soro akpụrụgụsi ebe isoro akpụrụgụsi enwe ihe bụ mba gee ntị ka m gwa gị abụ m onye Igbo enwere ife a na-akpọ ọkụkọ nwee ife a na-akpọ ewu fe abụọ na-asa abụ the same purpose ifu ewu agbanyere ọgbụ n'onu a chọrọ ịmanye ọkụ ajụ si na ọkpa ka a ya amanye ya ka eji amanye ya n'ọkpa ighọtago na n'ọkpa ka ya nwa ewu kwetara amanye ya n'onu ọkụkọ jụrụ ajụ amanye ya n'ọkpa nyefe ị na-ede na ya afụgoni ya ihe gbuo onwe gị na ị na-ede you are mad ihe gbuo onwe gị egbu ide ka ihe dị izu ike nwanne m otego idebere ya anyị na-afịa ighọtago onye jiri ebe onye ara na-ezi ozi ọma jee nọrọ di ya ebo gịnị onye jegidere ruo nnọọ ebe onye ara nọ na-ekwu okwu o wee nọrọ wee nọgide wee nọ ọnwa na awa ọ ka mepe ọnụ na-akpọ onye ara onye bụzi onye ara n'ime ha na-abụ ihe onye ara na-eme na-atọ gị ụtọ na apụta onye pụtara gbaasị nnara ndị mmadụ na-ayịkwa ala n'obodo a na ndị mmadụ na-ayịkwa ala ịjoinugo na ndị ala so hapụ anyị ka anyị rebe ala anyị na-ayị ebe a ighọtago isi m nke na
etu a ka isi m na-adị Samson ụnụ na-agụta na Baịbụl ụnụ laikiri ọ bụ ụdị isi ya ka o bu hapụ ya na ịya alaiki m maka na afọ m abụghị Samson. Ọ bụrụ na ị nọkwa mgbe Samson nọ n'ụwa ịya alaiki ya maka ihe enerebe isi ya ha anya ichefuo na pawa bụ n'isi ka ọ dị na ihe abụ antena. Ijuo na onwe gị mana ndị prọfesọs ada akpụ isi akpụ enweghị sens ya emepe anya gị ka ịmala ihe enweghị ike imepe anya gị igburu isi ma ịma ihe ị na-eme. Jụọ n'uwele sonye nke a nwaanyị na ha kpụsi isi ha akpụ. Jụọ prọfesọs niile nke be anyị eso ọkwa nke be anyị nke a na-achị anyị mgbe enye n'ebe a ịwọchi ebe a kpụrụ isi ịwọchi efu na onwe ka amamwe na-aghọtara nna agwakwara ka nna agwa biko ha ekwuchakwa ọnụ ada ama ama. Onwe prọfesọ na-akpụ isi akpụ ya ka eji akpụ ya prọf. Ntutu isi dị mkpa. Ịwọchi ụmụ nwaanyị ha da akpụ isi akpụ ya ka ha ji ka ihe mara ije kwugharịba kwugharịcha ọgba nkịtị ewu kwugharịgide kwugharịcha bịa gwa gị megharị ya transfa ụrụ ala nye gị ṅụọ ala transfa ịpụba osensi ya zuru oke gị nwere na-eme ka ị bụrụ gentleman ije kpụchasịa ntutu isi gị ịkpụcha ya iluzu onye ighọtago ochebiri ikwe gị ịgbagharịbakwa gbagharịcha kọntraktị asị na ọ sịrị ọ na-ene ọ ma na ihe nwụrụ nwa obere oge na-enwụọ ọ dụrụ ọkwa ebe ọtụ na-ara gị elu ya bifi narị abalị oyibe gị o nwere nke yibezi ya ihe nwekwa ndidi ka mba ee nwata ka na-eru ya aka ọkwa onye ya akwụ ụgwọ hukọpian ịka nọ n'enyo na-ehu ya aka ịbabakwa na njin omebe wee jụọ ya bịa ọ gị na-akwụdo ụgwọ ka ọ mụ na-akwụ tirenụ ka mba aka iwe emebe sị ọ natuo gị ihe niile ị rụtara taa ha amụ ihe ọ ntutu ka pawa ha dị amụ ihe jisi gị na-akpụchasị isi ndị ọcha efuru ka ha na-akpụ nke ha ọfụ a ka ebidozi na-eme ruo ha na-akpụturukwu ya na ọkwasị ọnwụ ya ka ọ ga-esi mee ya abụkwa ndị na-eme ihe WWE nke a bụ entertainment ọ dị real ifu original ones ha na-ebu ntutu mgbe ihe aka bụ WWF mgbe ọ bụ World Wrestling ọkọga na ọkpụrụ isi akpụ o bụ isi ya Warrior ọkpụrụ isi akpụ o bụ isi ya Hitman ọkpụrụ nke ya akpụ o bụ ya Lex Luger ihe niile a gbasịrị mgba ha ncha bụcha ntutu mgbe mgba bụ original Randy Orton efe ọra akpụbụ isi akpụ cheki ya ha debesịrị ntutu ga-eme gị nwee sens ikuku na ihe niile a na-ebu di wave na-abịa ibe abụ antena juru ahụ ha ọ na-abịa ọ na-akọlekt ya ihe ama there are so many things ị na-ama raw ị dey blind like a fool because n'ibe egwu n'ebe ị nọ feel onye na ebe ka mma buru ụzọ gụọ akwụkwọ gị ahụ nne ndị niile ebughị ụzọ o nwere nke endịrị ọfụma ka e ka isi nwee garanti na ya endị ọfụma you no go end well na Yoruba asị gị o n'ikure ọ ihe Yoruba gwara gị o n'ikure you no go die better ihe niile ahụ na ka asị nwụfụsị Stephen zuzuru n'ọdị akụgbuo ya na-esi agha Bartolomi ha St. Peter St. nka na ndị otie nkugbu ogbugbo ọnwụ det be nna anyị na-anọ 150 onwe onye a na-atụgbu n'okwute 200 250 onwe onye na-anwụ nnagode ndụ enwụọ sezuru a na-akụ ụdị aka akụ a na-eri original food chukwu kele Igbo gbanitara anyị nni anyị na-eme nni ndị Israel onwere nni anaghị na-eme nni ka chukwu ọ bụrụ na nke kere Enugu ekere nwaanyị na onye ahụ ebe ka mma forgive your enemy mana forgive by Satan forgive your enemy mana forgive njọ Adam na Eve mere mgbe nwa o ji ya wee kọsụ ana ahụ ka nọ n'afụfụ a ruo taa bifo mepụtara anyị nri anyị na-ata ngịnị mere o chenji ba ya nye chenji enyi ya na ọ da forgive
You are not lead by example. Lead you by example. Forgive, okay, well forgive. Your child are calling back, he will happy a call when they rigide school na ama agha ebe a nke wete nke a ka ama ihe a ka a na-agwa okwu ọjọọ ka a na-agwa gị n'abalị a ichi inwe ndidi ka agbatọpụ gị ebido you are mad, you are taking mkpụrụ mmiri, you are this, you are that. Ife a na ịbụ a true Christian. A true Christian ị na-agwa ya mgbe a na-achọ igbu Stephen kedu ife o mee? Ọ sị forgive them for they know not what they are doing. Ka ọ nọ ịgụta ya na Bible. Nke gị akọ na-abacha ha naghị ọkụ, you are a mad person, God will punish you, don't do this and that. Ife a na ịbụ a true Christian. Ana m agwa unu ncha niile ka ọ dị onwe onye n'ime unu bụ Christian, ihe unu ncha niile bụ hypocrites. Eye service. Most of you, almost all of you, unu ncha bụ hypocrites. Yes, a Christian kwesịrị ịbụ lifestyle. Onye agwaghị na ya bụ a Christian, ọ gị nwa ya na-asị na onye abụ a Christian na-emu ya na-emu anọ ifuru ndụ ọ na-ebi. Onye ọbụla ma onye Hausa na onye Hausa na-ebi ndụ ụwa ba akwụomi, ọha nwa sef kwesịrị ịbụ Christians ma ọ bụrụ na etu unu si afịa. Onye Hausa ị na-eme ọ na-achịsara gị ọchị bifi megide onye Hausa wee merụzie ya nke ọ ga-retaliate ime ya ya ka eji wee were ya na-ama atụ siri na-emecha ka aboki na iwe na onye adịghị ewe iwe na ọ na-eme ka aboki. Mana na unu nwa inuchuo na inu onugbu bitterness eju unu obi, hatred eju unu obi. Ị na-akpọ ụmụnne gị asị na nwanne unu aka ụka na-etinye ego arụ na adịrọ unu agha edebe nwuri ya efere ka ndị mmadụ bịa donate area. Bad and wicked people everywhere. Onye kagide ụka ihe sieri ike unu agba ya boot, you don't care. Otu a ka ha si perish every day. Ije n'ụlọ ọgwụ ike ị jụrụ ajụjụ ọgwaghị na ka hapụ dị akụkọ ha ncha dị disappointed. Ụfọdụ nwụrụ asị na ha ya ebe ini onye ahụ ntịrị abịa kwụ ụgwọ onwekwa afịa ogolo onwekwa ofu mkpụrụ goods elesịrị ya, no services. Ọ ya nwa wee etinye n'ụlọ ụka from the day a mụrụ ya na-abịa ebe a ya nwa na-etinye onwe na problem aka ọnya ọnwụọ n'ime ya asịghị na ị abịa clearance clear gịnị ọ container ka ị na-abịa clear ka ọ gịnị. Wicked souls everywhere na worship ndị ji ego. Onye na-ebi ajọ ndụ na-azụ ọgwụ na-eme ihe dị aṅa na-destroy lives maka na o ji ego buru oke moto bịa ichenji area salmon ọ bịa enye ya special seat n'ụlọ ụka. Ndị bụzi ndị na-asa ụlọ ụka na-azị ya na-eficha oche na-eme niile edeme aka aje kwụrụ ọtọ n'ilo bụrụ ọcha. Ụbọchị ndị big men ga-abịa ha nwa ga-esi n'otu tagide afụ n'ụlọ ụka, ha ga-esi nri, ha ga-ebu ya sie niile, ha ga-erenji ụlọ ụka, ha ga-abụ the last people ga ana. Ndị a ga-emesịa nwụọ still na no go give that person a befitting burial. Hypocrisy ọ ihe unu ncha niile na practice. Ihe unu na practice na unu na-ekwu na ọnụ abụghị ofu, it doesn't rhyme. Try to stay one place. Thunder ya gbagbu unu bịa ka ọ mụrụ onye wee gba ka o si abịa. Etu ha si when I see the blood I will pass over you. Kwuru na ofu ebe thunder ahụ bịa ka o nwee ike pass over ụmụ Chukwu nọ n'obodo a. Just strike bụ unu one by one. Unu ncha niile bụ ndị arụ and most of you rụrụ arụ. Ihe niile unu commit goro n'ụwa bụrụ na ọka echeki ya according to iwu na-achị ya obodo anyị omenala anyị. Unu ncha dị mma nchufusi because unu commit na arụ. Most of you akpọpụrụ unu ike. Ọ bụ ndị ụmụazị jere na seminary ka a na-ekwu okwu ya. Ọ bụ ụmụazị gụrụ na seminary o nwere nke ikie ka frọ ebe a ka anyị alajaghị ike na lapuo gị ike. Ọ bụkwa na ịma ka ngwa na-edizaịn chịrị ụwa etu ndị a si dizaịn ya. Ụmụazị ga-enweta orientation na skuulu ndị a dizaịn debere unu na-ege ntị na-eji m okwu bịa. Skuulu fanwa dizaịn ya debe karikulum na ife a ka a ga na-akụzili unu ebe a. Anọ ife afa tinyela unu ka unu ga na-agụ. Etinyela unu religious studies iwu ka ọ bụ. Ewegbuo your own history. It can never be taught in any school because they don't want you to know your true self.
They don't want you to know your story, because when you know your history, you discover who you are. So they stopped it, but they made it mandatory. You will speak English, which is their language, so that tomorrow you will speak their language. You will come. Ihe akụziri ka ị ga-ama. Ya akụziri ka ị ga-ama. Anwa afọ need very smart. Need extra smart. Ha ga-ebu ụzọ mara onye bụ enye gị ọfa ịgbagota be ha. You bịa spend there the rest of your life na be ha bụrụ slave to them. A na-enye gị ego. You na-enye ha the services. Check out the best enwere na Igbo. Where are they today? Ha anasigo UK, Canada, Australia, Saudi Arabia, UAE, South Africa, different countries. Ebe a ka ha na-ejeje na-render services. And ebe a ka ha ga-render gide services until fanwa are tired in life. So I debere na design na from ụmụazị na-akụziri gị rubbish. Na-akụziri gị nonsense. Akụziri gị nonsense, kụzigichalụ gị nonsense. Iburu ya na-akwụgharị. You got to go. Etu a ka esi design ya. Then ndị bụ adult na ndị nwoke bụ adult. The next thing a ga-eme bụ na nwa obere ife ị ga-eme a convict ego atụ ọgụ nga. Because they design the system na ị ga-anọ in hardship. Na nwa obere ife ga-emove ịmasị ife ime commit atụ ọgụ nga. Atụọ gị nga ije ebe a jee nọgide. At some point ite ọ na ọ bụrụ gay ịlaba nwoke ibe gị. Efube a different lifestyle n'ime ebe a. Then nwaanyị fọzi na society just like by today. Ụmụ nwaanyị chiri na ụmụ nwoke agbafusi na many nọ na nga. Ụmụ nwaanyị ndị agadi nwaanyị bụ ihe fọdụ. Gịnị ka anyị na-emezi? A na-akọsọ ọnụ ha nche eburuzi onwe ha mmanya n'ime ụlọ ụka. N'ime ụlọ ụka ka ha ga-amazi onwe ha. Ndị na-enwezi hope olileanya for husband, because economy adịrọ mma. Onwe hazi ebe a ka ejebeziri wee control tụpụzi ya. Ha nọrọzi ebe a ha nwazi nọ between nwoke bụ the husband and the son. The son nọ na-enye ya different orientation. Ga-abụ mesịa onye finishie abekashon ebere watch gị ya na ọmụazị ihe ọ na-eme anabatazie ya n'aka mamụ ya wee nye ya the final orientation. Nke bụ papa before pụta idigo week onwe ozi ihe ịbụ ọ ka esi wee design ya. Mana as a sleeping idiot ịbụ you cannot see it. Ịma afịa Jesus ihe niile Jesus na Africa niile so Nigeria bụ ya n'isi Jesus. Ekwukwe Nigeria ọkwa ndị Igbo jenu Yoruba ka bụ ọlọrụ mio ọlọrụ mecha anụ mi ọlọrụ mio ha gwa ha mụ ihe bụ Jizọs gị na kama kpọọ ya Jesu Kristi. Ijo ti Jesu Kristi ijo mi moti Kristi ọmọ ya na-asụ lati ọrụ nwa. Nke a bụ ndị selekọ ndị cherubim. O dị aka ha na-eje spiritual church ọ ihe eji mara Yoruba. Sabbath like cherubim sele onye ọrụ Yoruba mepesị ihe niile a. Ha mepesịrị. So ọ na-afụgo etu esi wee design ya afụ ndị anyị na ha na-emekọ ihe. One thing mmaala obodo na afọ ime ada ekpuchi aka imegidekwa ruo mgbe ihe emewere aka ya gbawa. Otu a ka ọ dị ozi anyị na-ezi onye ị ga-anara ya eju taa echi ị ga-anarakwa ya maka iju ogwugwu ịya aṅụrụ udo ịya ịgbana aka nna ịya agba n'aka ekpe maka na emecha enume a na mmagharịcha nke a bụ nke gị Chukwu bụ nke gị Jizọs abụghị gị inwe ya maka ịmụ ihe o menụrụ n'ala Igbo. Ihe ọbụla ị na-achọ translation abụghị gị inwe ya. Ihe ọbụla ị chọrọ ka a translate elu ma ọ bụ ihe ọbụla bifo ịghọta ya translate ọ bụ gị inwe ya. Ị ga na struggle mana o nwere nke bụ nke gị nke ịma afịa just like onye si na ya bụ onye Israel nọ n'ala Igbo ebe a na-eklem na afa nna ya bụ God. Ngịnị bụrụ mmadụ one ka ịmụtabesi isi abaa ya afa nna unu a bụ God. Ngịnị ka God minụrụ ịma ihe o minụ ka o gosi na ihe na-akọ ọ bụ tu ịmụ ihe God minụrụ GAD ịma ihe o minụrụ ị na-eklem nọ nna gị ụmụ unu n'one na-aza afa ahụ onwa nke na-azị ya ị na-ata klemin ruo echi ọ gaje chọọ ya ancestry biko
go and look for your ancestry. Jụọ onwe gị ajụjụ. Hapụ akụkọ a na-akọ. Ihe ọbụla si n'Okoli na Okeke na Okonkwo na Okrafọ hapịa, ọ bụ nke gị. Ọ bụ nke gị. Ihe na-agba na-abụ ka ije weta ihe ndị ọcha. N'ele obodo ị na-ana Israel, God of Israel. Ngị mere Chukwu nke gị. Chi gị ọ n'ebe iji achọ nke ndị Israel. Nke ọ gharịpụgo gị. Na-ekwugherisi. Mohbad ka m bịa na nwee sị ọ na m enwe English name m kwuo eziokwu. A sị ya nna ekwusi nsị ị na-aghọta ya. Ana m agwa gị na anyị ncha niile na-amụrụ anyị n'ụlọ ụka. Anyị ncha gara through this process ịka bụ n'isi. Chineke anyị mara. Emere m baptizim etu esi mee. Afa m bụ Solomon. Ka mgbe a na-etibe akaụntụ ị na-afọ afa m ebe a. Abraham Solomon. Ọ nne na nna m obara m ya. Etolugo m ogo mpụta ekwuo na m achọzi ya, ọ na m chọrọ ya. Ọ mụ ya confirm. Maka na ọ na-agba jụọ m afa m, mkpọ nne m ya bịa gwa ndị afa m. Li Ike ka mkpọ ọnya Zion, ngwa buru ọnwụ gị ahụ bịa. Efu ahụ ka isi bụrụ Christian. Ọ sị next time you call Zion you will die. Na ndị kpụrụ onwe ha Christian. Ọnwụ ihe niile about them bụ ọnwụ, violence. Ọnwụ, egbuo, egburo. Sisi ihe a, nothing more. Egbuo na egbu a, ọnwụ, you will die. You do this, that. Be careful, he will kill you, he will destroy. Ọ ihe a ka eji mara. Ihe a bụ the most dangerous and useless religion enwe. Die. Oge egbu gị, ị ga-anwụ. Oge eme gị nke a. Next time, if you say it, you die. Gịnị ka ịma bụ Zion? Ịma meaning of Zion. Ịma meaning ya, ọ bụrụ gị inwe ya. Ka isi dị chọọ na ihe a gwara bụ meaning ya n'eziokwu. Zion o nwere isi ma Jerusalem ada na 70 AD. Kedu ihe dị special na that name Zion? Achọrọ m ịma. Gịnị dị special na the name Zion? Ịma na Jerusalem ebe ahụ akpọrọ that Zion. Ịma na Jerusalem na-akọnkalị ya na 70 AD. Destroy ya completely. Meanwhile, according to the statement of the Bible, na ndị nwe that Jerusalem bụ the Jebusites. Na David jere war conquer wee welu the place. So automatically the remaining people the offsprings kunechi, they can take back their city. So again, a God of Israel ga unu enwebekwa na ruo echi till 1948. Still ruo no peace. You know, Zion. O nwere ihe dị special na the name Zion. Asịgo na Zion ka Ọkịja mma. Ọkịja ba na na-eme nni. Igbo ebe Zion dị ka ọ ka ị na-asa afa. Igbo ebe ọ dị. Zion we move. Ihe a bụ ejighị uwe gwụrụ ọgwụ ego. Ị na-ezuzu onwe ihe ịma. Ọgwụ ego ka ejiri gwụrụ mbọsị ụka bịa gboo ego ịnaba. Mbọsị Wednesday enwe ihe nwere bịa gboo ego ịnaba. Ejighị ụgwọ ọgwụ ego mana enwe ihe bụ ọgwụ ego. Zion. Gịnị bụ Zion? Gịnị ka o mean? Ajọ gị si na anaeze. Ọ ka iji bụrụ anụmanụ. Ọ bụ anaeze wee destroy ya. A king jiri ọgụ, he conquer the people, he take over. Ijiri ọgụ conquer take. Ọ bụ akwa your land still. One day a ga-revoke ya. Mgbe ibicha ndụgo na the same way Joseph si wee jee n'Egypt eme ya prime minister. After his death, ndị obodo ewelukwa obodo ha, the truth apụtakwa that these people need to go. Ha nwe documents adụrụ ha na-ekweri na-akwụgharị na-ekwugheri na-atụbasị ndị obodo ime na commit crime maka na ndị Israel nwa ndị ahụ edere Bible nene ha dị useless, ha dịrọ faithful just like Jehovah na-ama n'onwe ihe ọma ọ kecha regret ba. Satan gwara ya, Lucifer gwara ya eke na mmadụ a ọ sị na ya eke o were ya pik offense n'aka Lucifer. Emesebe okwu anụsị ọgụ achụpụ ya n'eluigwe. Ọkwa ihe unu dere na Bible unu jee gụọ ya. Then nke onye nụsịrị ọgụ ịchụpụrụ ya. Ndị ahụ ikeziri after ka ọ sị ga-eke na ngịrị mere
ndị ọ dị faithful to you ha dịrọ faithful ha ma onye bụ they don't know you nke si na nga ekere ha ihe niile si ha mee ha da emenwu ya inye nwa ha dị power for control ha dịzie uncontrollable ihe ọzọ ịmụ ị ga-emezi inwe device ị ga-plant to control ihe imeziri bụ igbo ewure mmiri gbagbusie ha ncha si na regret iji wee kee mmadụ ịma na onye n'inusoro gị na mgbe ya akpụ ya ka o bụ ihe uche kedu ihe onye ahụ ma Jehova na-amarọ a lot ọ bụ na ọ kwetara na gọọmenti Satan according to ụnụ akpụ ya Satan mana ọ Lucifer ọ bụ na ọ kwetalụ n'ihe Lucifer gwara ya ọ ya enwe problem a gị nwee ya anọ na problem ị nọ na nya ị ga na-eyuzu your brain aya eke mmadụ etu a ọ sị na aya eke why na aya ekeriri ya etu a ọ bụ ya nkịtị adọbịa anụ bụ ọgụ na ọgụ a nụrụ na heaven ụlọ ahụ for many years anụsi ọgụ no winner no vanquish they couldn't defeat him until Angel Michael jee na ịda n'efule ka ebe edezi ebe a ịda Revelation nọ na Jude ọ sị ya the Lord has rebuked you ihe a ka edere just na ọ sị ya the Lord has rebuked you onye gịnị a nụrụ ọgụ for over 300 years o wee rapụrụ na enigwe mmadụ ahụ ikeziri eke a sị gị eke na ejuje eke ịma na mmadụ ahụ emecha felu ohu ịma na mmadụ ahụ adị faithful even ndị nke ịgbọle njesi n'elu na-abịa ebe ala nwaanyị nke nwe adịrị aware what a perfect God na ego ọ dị na-efe ọ dị aware ọma na okecha mmadụ na ndị agha fọk up nke na mmadụ abụghị ofu onye fọk up ọ bụ mmadụ na iji ya n'oge correct anya Adam na Eve just na ha tara mkpụrụ osisi nya na-ese mkpụrụ osisi na-ese ị na-akakwa ihe ị na-aka onye tara mkpụrụ osisi enwetakwa forgiveness wee afọ nke nwa ala ya na-abịa anụ sọ sewa asịsị jisiere n'ala gị nwa nwere hope onye tara common apple ka nọ n'elu apple apple etisa atụ ebunata ebe a ịbụrụ gị nwa idiot ugboro ekitagoro apple na ndụ gị ị kara anọ ndị je Zion we move anụmanụ ike na-esi isi nna gị izizi amụrụ kwesị na nna gị onye izizi ekere a na-amụ ụda amụ ka enya complete common apple ka ị nọ na condition ya ruo taa o wee dịghị ụka mana o jekwara chi ewu na gwa nye ga-ejikwe mmehie gị bụ nna neta ụmụ gị jee ruo na 4th generation apple niile takọdụrụ taa ụmụ ya ata afụfụ ya ụmụnna so automatically ihe ara igote apple ịwaisi anya ụmụazị ya eketagokwa na-arụ ana gị so automatically you've led your children astray unu ncha niile wee bụrụ ndị mmehie unu ya anwụ maka na ụgwọ ọrụ onye mmehie bụ ọnwụ kwado na ọnwụ nke ịbụọ na-abịa ọnwụ ga-egbugo maka ji ihe niile soro Jehova ọ pịagbusicha ha ncha mpịagbu o nwee ezigbo stori ọgụ mgba achawo ohi o nwee nke edebere ihe na ọnan ka okwu ọnan bụ afịa ohi ka o zuru shekels ka gịnị ka o ji eje zopụ ofu ajụbazie ese emechaa chọpụta na egbuo ya ozugbo o nwere ndị nke sendịra spy n'elu God na-ese ndị spy na Jehova bụ nnọọ akabọ Jehova na-ese ndị spy onye nọ n'eluigwe na-afụ obodo dịka na-ese ndị spy ịbụ spy wee sendịrị nọ in danger ha nidiri achawo ndị hookup nke abụọ na hookup na-achawo enidiri achawo to save them onwe bụ onye Jehova sendịrị o jee nata achawo ya dịrịrị involve esendịrị Jizọs ọbịa ebe a achawo kwa na agụrụ onwe ya adịkwa involve na ndụ ya Mary Magdalene ọ bụ achawo ọkwa ya na ya yigidere ruo n'ikpeazụ ihe niile ọ sendịrị achawo dị involve ọ sendịrị Samson kwa achawo buturu ya Delilah na-agbakọ esendị ya Solomon abịa ebe a
ụmụ akwụna ma ndị si Etiopia ma ndị si ebe niile adara Solomon lagidie lagbuo ya nke anwụ. David nna ya esendịkwarịa bụ nwaanyị hookup, nwaanyị hapụrụ bafrum ọ ya jee makara ịfala nwaanyị ya bịa nwaanyị jekwa jee dabarịa ala ya n'ilo. David oji onwe ya aka ihe anyị na-ezuzu. Ozugbo ọ nere ya anya ọbara agwụ ya n'isi, ọkpọba amụmụ nke afa nwa biya gbapụ jee ku inwe agwa ya na ọnọkwa na ọjọọ onye bụ di ya si di ya nọ n'amị jee kpọọ m nwa sị ya na onye bụ di ya oputu oke ọlụ na kpọọ kọmanda bịa kpọrọ nwoke ma debịa n'ihu ebe a ka egbuo akpụrụ ya gbuo. Jehova aka ya niile gbuo. Chukwu ekwekwana onye ọdịcha na onye a bụ Setan original. Gbakọọ ya enu gbakọọ ya na onye ọcha gwara agụ na ihe ọ tụrụ gị asị ị na-afịa na-adịghị ka heroic act. Onye a bụ Setan. Jehova onye a bụ Setan. I ga-prove am by the fruit you shall know the tree. Ihe ya niile bụ gbuo. Moses kwa ya gbukwere ya nya gburu Moses ọ chọghị ịnwụ ọgwụ ya na nwoke na ịgbagote ya agbagote na ịgbagote na ya anazikwa. Moses jechiri ije ahụ o gbuo ya n'ụzọ ọ natazi. O gburu ihe niile o kposiri Ijipt wee gbagote. Jee jụọ pastọ ihe niile ahụ si Ijipt wee soro ya wee gbagote. O gbukpọrọ ha ncha sịsọ ụmụazị dị 20 years down, mana from 21 years gbagobezie 30 40 o gbukpọrọ onye ọbụla. Ana na-egbu a na-ebere onu eti ihu mma n'onu ebere etu a o kpuru okpo na-ekpo na onwa nke ọ hapụrụ nke ya niile bụ gbuo. Ụfọdụ ka osisi kpụrụ pụọ na city distin ruo okwute tugbuo onye ahụ tugbuo. Anybody na-emere nke a you will die. Onye gburu 3 slave ya ihe nakwa God na-ekwu okwu slave. Jehova so na mmeru chari 70 acha na Jehova gị egbu m before ruo 70 otu o si egbu unu aghara ihe na-egbu ya bụ daba mkpọ unu ka hapụ igbu unu oyi egbu ihe niile na nna agụrụ ka ịgụta ya na Baịbụl ka ọ nọ maka na ekwu ya n'abalị a. Ọ maka na etu esi gụrụ gị abụ etu si akọwara gị ine na-efu na ihe na-akọwara gị bụ real. Kedu onye traivụrụ unu biri ndị ọfụma ebe a? Elijah egbu ya egburu ya. O nwere nke si ya na ya jecha ya na wa anata n'ihi izi si na-abịa ebụta na ya egburu ya onwe ya izi na-abịa egburu ya. Ọ gwa ha ngwa egbu na ihe ọ masị egbuori ya. Samson gịnị mere ya? Egburu ya egbu. Ihe niile a nwụọ gbuo. N'elu ife dịka Sodom mụọ diho Sodom ọkụ, nekwa Gomora mmụọ ha ncha niile ọkụ. Ihe niile a na-amụ ọkụ ogbugbu. O nwere ndị frọnụ o megidekwu gbuo nke nwa asụ n'ọnwụ ya. O gburu Jizọs ka ọ na-edere awe onye gburu ya ọ ngị gburu. Ihe o kwuru onye ga-eje nwụ n'ezie nu God unu sị na Jizọs bụ God, so God sendiri onwe ya bịa n'ụwa bịakwa na struggle ka ya survive ọ n'ụwa. Ọ survive ọ n'aka Herod, ọ survive ọ n'aka ndị Ijipt. Otu a ka o si agbagharị nya God bịa n'ụwa. God sendiri onwe ya send ya bịa na hide from onwe ya. God a mechakwara gbuo onwe ya, sacrifice ya onwe ya to onwe ya. Ndị ala karịrị n'ala Igbo ndị agha chụọ ọsọ ka onwe ya na-atụ egwu. Ọ bịara gbuo onwe ya, sacrifice ya onwe ya na n'ụdị akụkọ a. Ebee ka o siri bịa ịnwa ajụọ gị tụ n'aka n'elu anụmanụ echi baịplen fekwa na onwe ya dị ebe a. Ngịnị mere na Baịbụl ekwu okwu Mars? Ngịnị mere na okwu Saturn, Mercury, Uranus, ụmụ planet niile a gwasịrị? Ngịnị mere na okwute okwu ya? Onye kere those ones n'ebe a? Ndị ụka ọkwa ejire na skuul akụzielu gị other planet ka ọ dị Earth abụ the only planet. Ngịnị mere na Baịbụl agwaghị na o nwere another planet na-eme exist?
Why na Bible agwaghị about planet ya na-eme exist somewhere? Ka anyị marakwanụ God kere ndị nke ahụ, ka anyị nụ onu ya. Satan. O nwere ebe anyị fụrụ Satan bịara na-edefend ihe niile e kwuru about ya. Ifunugo akwụkwọ o jiri dee onwe ya, kọọ akụkọ ya nwa na onwe ya, ka ọ n'otoro oge ikwu okwu ịgbara ọnụ ya. Orugo oge ịgbara ọnụ ya. Ego na nke Jehova, gụkwanụ nkie, gụọ nkie, egụtana ya nke ya ka ị mara mgbe ihe a na-ekwu ọ bụ eziokwu. Mana ị ya nọ isi onye achịsa ije buru na akwụkwọ edere maka ofu onye bochi onye ọnụ, ihe ịchọ aka iburu nke onye a ka o kwuo ọnụ ya. Anyị ga-achọ justice for Satan n'abalị ya. God, justice for Satan. Egbochiri ya ọnụ, egbochiri nwanne anyị ọnụ, enye ya space ka o kwuo, a na-ebo ya. Edina-gezi ka nnụ mmadụ one o gburu ọ bụrụ sọpụrụ mmadụ 6. Onye a bụ ezigbo mmadụ na onye gburu sọ 6, just Job, nya ndị family Job ọgwụ na o nwere onye ọzọ o gburu, ihe niile anya na-egbu. Sọl nya gburu gbakọrọ, ọ gwara ya na ọ ya nwụrịrị, send kwuori evil spirit nke ya nwa debere. So nke ahụ egotarakwara evil spirit ahụ ọ na-esendịrị Sọl, o nwee ihe ọ bụ to you, maka na ọ Jehova. Ị ga-emecha ma nọ gị nwa na-efe Satan n'ụwa, maka na ihe anyị so bụ justice. Anyị na-eji ogu ji ọfọ, anyị bụ ndị Igbo, anyị na-eji ogu ji ọfọ. Ilo na-asị na-egwu ana, ọfọ na ogu enwelu mkpochi. Etu ọ bụla isi wee gbakọ omenala anyị, onye abụ shee. Mụ enwe anything mmekwu aba Satan because aghọtasị m Satan ọfụma. Ma ọ bụrụ na ọ ma ekwensu, anyị ma alụ ekwensu ọfụma. Ịchọ ọnya ọbịa, ihe o nidiri bụ gbaa wengego, onye agba weng ya. Mana esi na ihe agba wengego na onye abụ ihe dịrịgo ọbịa ọgụ, onye abụ justice. Ọ bụrụ na ịlaiki ya sọ ọchịchị, ịbụ ezigbo onye alụmana, i deserve ịnọ ndụ n'ala Igbo. Ị kwesịrị ịnọ ndụ n'ala Igbo, iso na the problem enwere n'ala Igbo, maka ị kwesịrị stand for bụ justice. Akwa Mohbad ka a na-ekwu okwu ya. Onye na-ajụ who created you, no. Ịma onye bụ nna m, ịma onye bụ nne m. A sị na agbọpụtara m agbọpụtara ọnụ. Anọ n'afọ nne m fọm, nna m ụdarị agbaja anya mwepụta. Ị na-afụsịkwa na-ajụ who create. Ịmụ ya bụ creation. Gịnị bụ create? Ka ị na-asụ English. What is the meaning of create? You know who create you. Kedu ihe bụ meaning of create? Ịmụ ya bụ the meaning of create. Ịsụ oyibo ije ka ịmalụ meaning of history. To create, C-R-E-A-T-E. What's the meaning of create? Ọ bụrụ na eche nwa ewere ofu film tinye ma ọ mepe DSTV ma ọ bụ na inwe, ọ bụrụ na ọgwụ efe ebe the story created by, ị ga-afụ created by. Ihe ọbụla a na-eme nwere creation. Phone ahụ iji ọ mmadụ create ya, emeche nwebe versions. Otu ị nọ na-agba version ihe bụ sef aka onye kere sef ọrịa ọpụgo ogo na ịbụ original version nwanne m nke gị dịka refurbish maka chi second hand. Ngwa uru ịbra bụrụ religion n'isi. Onye ọbụla bụ religion bụ refurbish human being. Yes, nne m na nna m created m. They didn't create me. They made me. They made me. So nne m na nna m bụ ndị ga-aje ka ị malụ. Ana nne m na nna m nwekwa ndị kpọpụta ha, ndị nke a nwekwa ndị kpọpụta ha. Etu a ka ọ dị, the cycle. Nya bụ ife ị na-eje ekwu n'ụlọ ụka, world without end, ndụ ebighị ebi. Otu a nne m mụtara m, mụnwa amụtakwa nwa, nwa m ya amụtakwa nwa. The life a na-aga, the ancestry adịdị ya. Ajụọ onye mụtaghị ịkpọ afọ onye a na-akpọ na-aga. Nke gị onwe onye ma ihe ma bụ amụtakwa Jizọs nke wee mee ihe akịtọ nke a ka ije na-agụgheri anụmanụ. Ịbụ bụ anụ ọzụọ nwee ihe ịma onuku. Go and know who you are. Find out who you are.
mbọsị ọ bụla ịchọpụtara onye bụ mbọsị ahụ ka ị ga-ama o na-ebukwa m gụọ this years maka na God anyị na-efegharị eji Israel achọgheri mbọsị ahụ ka ị ga-ama n'onwe gị ka ị na-achọ since ị na-achọgharị onwe gị maka na God nọ gị n'ime o nwee ebe ọzọ ọ nọ ịdị iche na chi gị onye fụrụ gị afụgo chi gị na-etu ya dị ka chi gị dị nke na ị na-achọ ọcha gị na enwe na link chi gị kwesịrị ịbụ ya ọchado na-etu ahụ ị dị ka ọ dị ya kpatara ife ọbụla na-eme na-aga n'eriri gịnị ma eji wee sị gị today na ancestral curse so why o ji bụrụ ancestral curse ma ị da-asọfa ancestral curse si na lineage onye ọzọ nọ nke gị ka ị wee ghọta na ancestry gị abụ ngị nwa abụ ha so anytime ị na-ekwu rubbish about them you are talking nonsense of yourself. You can't remove yourself from your ancestry. So you better start speaking good of your ancestors. Ka ị restore kwa the thing ka gị na ha wee nwee rapport. Ịdị iche na ha nwa bụ ndị ga-agbalụ gị ọgụ na mmụọ gị nwa na ebe a kịta na-represent ha anything ha chọrọ ime ebe a they will do it through you. Ha chi wepụta mmadụ esi through you wepụta ya na onye si ebe a ga-eyikwe ụnụnwa na-emekwa ka ụnụnwa afọ ụnụ a na-aga amalụ ụnụ ije chọba nke onye ọcha ntutu ga-eto ogologo ị na-achọ ọcha anya ga-adịrọ blue ị na-akpọ ntu na gan ga-eyi ị na-eclaim ọga you are just claiming isiri ebe a na-chiga azụ back to yourself ka ị nwee ndụ anything short of this ị na-ayị ala mad person aka ụka emechie gị night ịcha na ụwa ha agwụna ihe ejegide meeting tụegide ego na-atụ ya ego just ka iyiri uniform onwe otu ihe uniform adịrị na ndụ onwekwa onye otu unu bụ night bụ lawyer si na ị nwere oke esi ka ọ kpeelụ gị free n'ọka kịta onwekwuru nke na-enyezi ibi ya biznes ebe igwere ikori onwe gị na night kuro onwe gị koi na nke ndị lọya ikurokwa onwe gị koi na nke nya kobasicha ebe niile ma nke otu niile dị iche iche ịnọcha na ya eluzie na-enwe conflict gị na onye a nwere kesi ịma ihe ihe eme ikekwe ịnọ na kọtụ dị nke a kọtụ nke a na nke a na-agbawo obi eru agha ana mgbe ọbụla ị na-eze ndụ ọ gazuo n'ike ka ị nwee freedom ruo ofu ebe ọ dị mma ebe a ka anyị ga-eweta ya n'isi njedebe oziọma izi n'abalị ọ dị very very clear and simple for people who are awake kafa ghọta ya but the rest bụ ụmụ anụmanụ I don't even expect them kafa malụ but one day okwu a niile will stare them in the face and they will come back to their senses malụ that na-ekwesị ije na worship anything nwee anything ị na-eje worship ya ihe na-agbagharị nọ n'ime obi aṅụrị oge enwe bụ na ị na-eme ihe dị mma that's all anụ ihe ọmụ ị na-eme bụ onwe gị ka ị na-emere onwe nna gị nọ n'elu ị na-emere ya ome mma na-emere onwe ya ome njọ na-emere onwe ya. That be my message for you tonight. Thank you. Thank you. Thank you. Ndị okwu anyị na-abara n'ime bụ very few, they are minute, very very insignificant. That's why na-anya before I na-eme comment, if I na-anya na comment section ka afụ ebe ndị mmadụ nọ. Ịghọtago? Mana onye ọbụla na-ada eme ụfọdụ bụ just ka a na-afụta Kenya attention. Chena mụ na projection Ebuka Obi na-send ha project si that they can come and bring us down. You can't even distract me. I passed my message, so you are in a cover beach. You change okay, joke, happy omenana. You decide that nature on omenana. Don't only confess it in a social media. Practice it, let us see. You must denounce those nonsense. Denounce even in and be yourself. Bennago ama Jesus. Jebahi bido na charity na bido na home. Yes. Akpọghọ ọkpụkpọ oku. Ị practice ime omenala, ị ma na ya hapụ pastor. Ime ya n'ụzọ omenala. Yes now. Ime ya n'ụzọ omenala.
enwe ihe dịka Jizọs na be nna enweghị such thing. Ọ bụ na Jizọs nwaanyị na afịa ji dị iche. O nwere onye a mụrụ na be anyị afịa bụ Jizọs, ọ bụ asụsụ anyị, onye abụ na foreign na Chinazụ afọ oyibo ka ị na-ekele, ma nke afịa bụ afọ Igbo ka ị kpọjụrụ. Ekwensu jụrụ ọgụ njọ n'anya. Ịmụ ihe bụ ekwensu, ikwe n'osu, ikwe osu. Ọ bụrụ na ikwere ka anyị mee nye ọfụma, ikwe ka osu na ya ka o ji su ọ nọ close. O nwere ebe ya na-eje afụ iche, ebe anyị nọ ka ọ nọ. Gịnị ya nọ di ya izuzu ọbịa strike ya ọsị ọkwa karịghị motorcycle, inwe accident ọgbajie gị ọkpa, ị nọrọgodo ofu ụgwọba gị na agụ wee nyụọ gị anya. Mgbe ahụ ya ụgwọbara gị na iwe fụbazịa efụba nke tọrọ biati. Yes, fa emesịa ghọta na ndekwa ga-emesịa ọshịọma ọmesịa ọ ga-ama na be ya sị na ekwe ekwe na-ekwe n'ụtọ ekwele, na ekwe ekwe onye na-ada ekwe ọ ga-ekwe n'ụtọ ekwele. Ntu a ka ọ dị, ọ ga-ekwe. And my verse maka tu J-Pack is my brother na ka na ịma na nwanne nwoke mana J-Pack bụ onye ụkpọ mụ nwa bụ onye Ọkịja. Anyị na ha nwee boundary. Ụlasị anyị na-aṅụ ha na-aṅụ ya, ịghọtago? Anyị na-aṅụ ụlasị ha na-aṅụ ụlasị. Anyị na fa agbara agbata obi nwe ebe a na-akpọ ụmụ ohi na Ọkịja, ha na ụkpọ gbalụ di ya. So nwa ihe ya na-ese mụ na nwanne m na mma na-ewesa iwe. Gịnị ka mma na-ewesa dị? Anyị na-akpa na fon. So nwere anything. Adị m adịrị mmadụ jealous. Enwe nwaanyị mmeji na-eme, abụ m onye omenala na mba na ama na chi m anya agbaba m aka, oke m elu m aka, ya ka anyị ji aza afa Okechukwu. Ihe niile afa anyị na-aba na be anyị nwee meaning. Okechukwu bụ ka Okechukwu nyere gị n'oge elu gị aka. Enwe ya na ibi ya na struggle. Oke ọchịchọ na ya gburu ndị be anyị. Oke ọchịchọ eche ịlụ ọrụ ma na ịchọrọ inweta ego. Etu mmadụ si gbara aka just buru kọmputa jee na-achụ billions. Ịghọtago? Ụfọdụ gba aka na-achụ ihe na-ata alụ. Ndị nna ya akụziala anya ụdị ife a. All laziness lead to that thing. Laziness ọ bụrụ ihe anyị bụ. We are hard working people. Ịghọtago? We are hard working people. Anyị adịghị build ụdị ndụ a tupu onye ọcha abịa. Ọ bụrụ na onye ọcha afọ ihe ọma na be anyị ọkaala ịbịa, o nwere ezigbo ihe ọfụ be anyị ya ka o ji bịa. Alụsị niile ị na-akọjọ taa ha bụcha ụfọdụ n'ime ha wee na ana onwe mbọsị ha nọ ebe a na-akọji ha jiri rụọ ọrụ ezigbo ụlọ dekwa bịa dị ya na be ha. Ihe butechara ebe a nke a hapụrụ ahapụ. Gịnị ka iji nwe ya mee? Ije mụọ onye ọkụ na-ezuzugharị ka ị mụchara ya ọkụ ka be nna gị dị na ọ peace dị ya na bloodshed every day, killing, kidnapping. Ọ ihe na-eme na be anyị. Mana oge arụsị niile a dị ya a na-efe ya na-edozi ya otu o si kwesị. Ndị nwere taịm ya ahụ, ndị si na ha ya na-eme ya na-emere ya on behalf of obodo. N'eke obodo dị mgbe ahụ very quiet, a productive land where maidens and young men na-eme obodo abụrụ obodo. I nwee time a na-eme festival love a na-eme exist among brothers. Now today useless idiots mebisiela anyị obodo ndị ala. Nna anyị ugo na-hapụ onye ọ na-esi ike attention ya bụ ya bụ asị gị na-esendịrị demons. Ịghọtago? Na-esendịrị demons, na-release demons ka ha jee. Ya bụ English etụgharịa ya n'Igbo anụmanụ ya efuro kịta ị na-atụpụrụ ọnụ. Ha ncha bụ ndị sendis. Demon abụ ha bụ demon. English word. Nke a bụ so na one of those demons. O nwe uru ọ bara n'ụlọ ụka ahụ. Eji edebere ya bụ ebe ọ bụ na ekwudiri okwu kpọta Zion jee ebe ahụ jee nụbọgụ sisi ha ya ka o ji bụrụ demon. Ihe o menụrụ n'English. So negharị anya. Ịghọtago? Negharị anya. Ihe ọ bịara since ọ bịara ebe ọ chọọ ịma ihe a na-ekwu sisi ọgụ ka ọ na-anụ na-achọ onye dị mad na onye dị mad na onye dị mad. Ihe abụdo ebe ihe ọ bịara
mana ahụ gara achịcha ya ya n'abalị ọbụla bido n'abalị a jee ruo ụtụtụ mmụọ ya ga-apịa ezigbo ịtarị because na okwu a pụrụ n'abalị a ya bụ okwu ụmụazị you can hear it elsewhere. Ọ ga na-ponder about it. I no go force am. Odina na the whole things a na-play. Nya bata na ọchị ịpụ since. Otu aba arrest. Anajidelia here. Anajidelia ka o wee gee the whole things. Anabani ọ ga-agbanyekwa the video. Na-egekwa ya. Ọ ga-egegide ya chiefu. O mesịa igo call. A na-akpọ. Na onye abịa sị na ya bụ onye ahụ m na-akpọ iyi that night. Nke anụnwa bụ o mesịa na efu na ya nwagara ebu ozi ya n'isi. How many people can I convert go? A lot. Half the truth. Onwe onye asị ya jebe jee fee nka. Malụ onwe gị, that's all. You stop struggling with yourself. You never happy. You fall in a different dimension. You mụta ihe bụ na what you sow, you reap. If you sow hatred, you reap hatred. Onwe any blood na-asachi ya. Ihe mkpụrụ ịkụrụ ebe a ka ị ga-aghọrọ. Ihe a bụ reality world. Otu a ka ị ga-anọ. Unless ị na-ekwu okwu nke enigwe gị na-amara ebe ọ dị. Isi ebe a zuzu pụọ jee na nke a. Mana ihe emenwu ya because ị dịrọ sure. Ị na-adịkwanụ sure. Ihe edere ede abịa translate elu gị ka eziokwu dị n'ime ya. Ọ mmadụ nwe ya just bịa translate elu gị. Ya akọwatala gị ka ị kwelụ. Ewu. Chi nke bụ na ọ bụrụ na iche nji afa gozaba afọ oyibo ọ ya eneghị anya. Ịfụ a na-enwe ihe na chi ga-abụ egwu na chi ga-ama ihe. Anyị akpọrọ ọgụ chenji ịgha afa gị. Ịzaba afọ onye ọchị na-ama ihe o minụ. Ịzaghaghị afa a Jehova ama anabata gị. Nya bụ baptizim na-eme gị. Ịfụ a na inwe apart na ebe ahụ ị na-eje. Mana o nwere nke recognize gị mụrụ afa gị. Mụrụ ụbọchị a mụrụ gị. Mụrụ obodo gị. Ọ ya ekwe ka ihe ọjọọ mee gị. Ka nji anya ma wee fụ n'obodo a mụrụ m. Ndị niile nọ na YouTube asị nke ọma alụ anyị ncha niile na mma. Ya ma ala anyị ncha niile na mma. Ihe ọma ka anyị ga-ezute. Abalị anyị ga-alahụ ezigbo ụla. Ihe ọma ka anyị ga-afụ na nlọ. Ihe ọma ga-emela anyị. Etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Ihe anọ mmadụ na-esi mmụọ. Ịdị wiki na mmadụ ịdị wiki na mmụọ. Ịgbanitanwu ihe na mmadụ ya agbanitanwu na mmụọ. Ya ka anyị ji ekwu okwu every time n'isi anyị positivity na ọ ga-adịrị anyị na mma. Anyị eme God bless us asị. What you say is what happens. You control yourself. You control what happens to you. You will not go confess your positivity as owner of this land. Anyị daa n'enu. Amụrụ gị dan ịkwụ na gbado okwu na anị na-ekwu okwu. Ihe a ka m chọrọ. Ọ ka eze si ekwu. Nwa eze ga-eme ka eze. Nọ echi ga-abụ echi ọma. N'ihe ọbụla ntị iri na aga m enweta nkọ nke ọma ka m ga-enweta. Adị m echelu mmadụ onye echelụ m owere isi ya bụrụ. Onye abụ egede mmọnwụ na-ata. Onye abụ ife niile ndị nna ife na-ekwu a na-ajụ gịnị asị na incantation. Ije ebe na-eme abababa koto na-awụ ara ya abala ka ị na-awụ. Nke a na-ekwu bụ ya bụ nke nwee menu. Anyị jebe anyị ga-ejelu anyị naba anyị ga-analụ. Anyị ga-azụ ka afịa mana anyị ama ana ka afịa. Anyị ga-agba ka nkwụ anyị ama agba ka ngwọ. Onye Igbo ebe ike ọnụ ma anya rie onwe ya. Obubazu imi ọmado na-arụ ya. Onye isi ya na-awa aja ya were nke ya chụọ. Ọchọ m na ọ ya afụ m na ọma m. Nkwụ na nkwe ụkọ gị gufe ada ka o nwefe jikọrọ ife n'ọchịchị. Anụmanụ niile na-aga n'uto ya. Ndị du ntụfu du nchọ onwe ihe jikọrọ mụ na ụna ya ezute na mmadụ nke anyị ji ezute na mmụọ. Aka nkọchasị ọnụ gbọkwụsị m ịkọta abụrọ maka mmụọ. Ndị ụgbọ epepe ụna aya afụ m. Ndị ụgbọ ejeje a na-anụ ụna aya afụ m. Ndị ngado ụna aya afụ m. Mmụọ eribe na afọ ejughị ime afụ m. Mkpada akpa azụ ọkpa. Nkiri ka a na-ekiri odida deji eni ozu.
efu m ikilie m na-abụ m ife nkili mana ikilisie m sị ka ime m ife ọjọọ eburu ụzọ wee aka m dị ọcha a sị m egbe belụ ugo belụ ma nke si ibi ebe na nkuku anya ọ gazie elu m nke gị gazie elu nke onye na chi ya onye na chie ma ife gị na chi gị kpa ka mme nke ma onwe onye na-ewu ibi anya ọkụ ana Igbo ga-edolo anyị ọ na-abụ hasịala onye odosiela onye ana Igbo anyị achagbu anyị n'ọkụ nke o ji ajụgbu anyị n'oyi ana be nna ana amụrụ anyị ana egbele igbe na ya ana anyị tara aja ṅụọ mmiri na ya rie nri nara ikuku na ya ọ ya dịrị anyị na mma ahụ gara achịcha anyị agha anyị ajọ mmadụ ajọ mmụọ ama afọ anyị anụmanụ niile na-aga n'uto ya ndị ọjọọ malụ ndị ọjọọ fa gaba ndị ka anyị ife mara anyị na fa ya emekọnwa ife ndị anyị ka malụ maka ife onye chọrọ ka ọ ga-enweta anyị gbuo n'aka nri gbuo n'aka ekpe mma ka anyị ga-egbute ụbọchị njọ ụkwụ apụkwa na anyị ilo ụkwụ anyị ama ebuje anyị ebe ọnwụ ga-egbu anyị nọ agwọ na akpị ụnụ afọ n'anyị jirenụ mụranụ mma ụnụ tụrụ n'uto ụnụ jebe anyị ga-eme ihe anyị na chi anyị kwuru onye ya na chi ya dị na mma nwere ife jekọ imi onye na chi ya nọ n'izu ife ọjọọ ejekọrọ imi ya izu ọjọọ ọbụla ụnụ na-agba n'isi anyị ụhịọcha na nkịtị ya azụ n'ahịa udene ejiro isi nwa dibịa na mgbọrọgwụ ọ gazi mara mma mana eji anya agọ mmụọ ọ dịrị anyị na mma na eke ọ dịrị anyị n'orie ọ dịrị anyị n'afọ ọ dịrị anyị na nkwọ n'afịa naanị ụbọchị naanị Igbo ji wee biri ọfọ niile anyị gọrụ ga-emezu n'isi anyị ọ bụkwa gị otu a nekwa ọfọ nekwa ohio n'ehu Igbo eze ụmụ iyo $1 million ya mama ngana ka m butuo good night. Sure.